Akwụkwọ abụọ nke ihe mere isi nke mbụ. Solomọn nwa Devid wee mee onwe ya ka ọ dị ike n'alaeze ya. Jehova bụ Chineke ya wee nọnyere ya, mee ka ọ dị ukwuu hinne. Solomọn wee gwa Izrel niile okwu, bụ ndị isi usuu niile nke nnụ ndị ikom 210, na nke usuu niile nke ọgụ ikom 5, na ndị ikpe, na onyeisi ọbụla nke Izrel niile, bụ ndị isi ụlọ nke ndị bụ nna. Solomọn ya na nkọkọta ahụ niile wee jeruo ebe dị elu nke dị na Gibiọn, n'ihi na n'ebe ahụ ka ụlọ ikwu nzute nke Chineke dị, bụ nke Mosis bụ ohu Jehova mere n'ọzara. Ma David siri na Kiriat Jearim bugota igbe Chineke ruo ọnọdụ nke David doziri ya, n'ihi na ọ mara ụlọ ikwu nye ya n'ime Jerusalem. Ma ebe ịchụ àjà ọla ahụ nke Bezalel nwa Uri dị n'ebe ahụ n'ihu ebe obibi Jehova. Solomọn na mkpokọta ahụ wee chọọ ya. Solomọn wee rigo n'ebe ahụ ruo ebe ịchụ àjà ọla n'ihu Jehova nke dị n'ụlọ ikwu nzute. O wee suo nnu àjà nsure ọkụ 2 na ọgụ 10 n'elu ya. N'abalị ahụ ka Chineke mere ka Solomọn hụ ya anya. O wee sị ya, rịọ ihe m ga-enye gị. Solomọn wee sị Chineke, gị onwe gị emeworo David nna m ebere ukwu, i wee mee m eze n'ọnọdụ ya. Ugbu a, Jehova bụ Chineke, ka okwu gị nke ị gwara David nna m bụrụ ihe kwesịrị ntụkwasị obi, n'ihi na gị onwe gị emewo m eze otu ndị bara ụba dị ka aja ala. Ugbu a, nye m amamihe na ihe ọmụma, ka m wee na-apụ apụ na-abatakwa abata n'ihu ndị nke a, n'ihi na onye ga-ekpe ndị gị nke a dị ukwuu ikpe. Chineke wee sị Solomọn, n'ihi na nke a dị gị n'obi, ma ị rịọghị akụ maọbụ ihe mkpakọta maọbụ nsọpụrụ maọbụ ndụ ndị na-akpọ gị asị, ị rịọghịkwa ọtụtụ ụbọchị, kama ị rịọworo onwe gị amamihe na ihe ọmụma, ka ị wee kpee ndị m ikpe, bụ ndị m meworo gị eze ha. Enyewo gị amamihe na ihe ọmụma, m ga-enyekwa gị akụ na ihe mkpokọta na nsọpụrụ nke ndị eze ndị buru guzo na-enweghị otu a. Ọ dịghịkwa onye nke ga-eso gị ga-enwe otu a. Solomọn wee si n'ije o jeruru ebe dị elu nke dị na Gibiọn, si n'ihu ụlọ ikwu nzute bịaruo Jerusalem. O wee bụrụ eze Izrel. Solomọn wee chịkọta ụgbọala na ndị ịnyịnya. O wee were nnu ụgbọala 3 na ọgụ 10 na ọgụ nnu ndị ịnyịnya na nnu 10. O wee doo ha n'obodo ụgbọala n'ebe eze nọ na Jerusalem. Eze wee mee ọlaọcha na ọlaedo ka ọ dị ka nkume na Jerusalem. O mekwara osisi sida ka ha dị ka osisi sikamo nke dị n'ebe dị ala ala n'ụba. A na-emekwa ka ịnyịnya Solomọn nwere si n'Ijipt pụta n'ụsụ ka ndị ahịa eze na-anara ha otu ụsụ n'ọnụ ahịa ya. Ha wee mee ka otu ụgbọala rigota si na Ijipt pụta na nnu shekel ọlaọcha na ọgụ 10, na otu ịnyịnya na ọgụ shekel 710. Otu a ka a na-ewepụtara eze niile nke ndị Het na ndị eze Siria site n'aka ha. Akwụkwọ abụọ nke ihe mere isi nke abụọ. Solomọn wee sị na ọ ga-ewuru aha Jehova ụlọ, wukwara alaeze ya ụlọ. Solomọn wee gụta ọgụ nnu ndị ikom 800 na nnu 15 bụ ndị ibu, na ọgụ nnu ndị ikom 10 ndị na-awa ihe ọwụwa n'ugwu, na nnu ndị ikom 9 ndị e doro ndị isi ha. Solomọn wee zigara Huram bụ eze Taya ozi sị, otu i mere David nna m, wee zitere ya osisi sida iwuru ya ụlọ ibi n'ime ya, ma ekwara m otu a. Lee, mụ onwe m na-ewuru aha Jehova bụ Chineke m ụlọ, idoro ha nsọ, isu ihe n'ihu ya, ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụda ụtọ dị iche iche mee, na idebe n'ebe ahụ achịcha na-edo n'usoro mgbe niile, na iso àjà nsure ọkụ n'ụtụtụ na n'anyasị, na n'ụbọchị izu ike niile, na n'ọnwa ọhụrụ niile, na mgbe niile akara aka nke Jehova bụ Chineke anyị, ruo mgbe ebighị ebi ka nke a dịkwasị Izrel. Ma ụlọ nke mụ onwe m na-ewu dị ukwuu,
n'ihi na Chineke anyị dị ukwuu karịa chi niile. Ma onye nwere ike iwuru ya ụlọ? N'ihi na eluigwe na eluigwe nke eluigwe na-agaghị anagide ya. Onyekwa ka mụ onwe m bụ na m ga-ewuru ya ụlọ, ma ọ bụghị naanị isi ihe nsure ọkụ na-esisi ụtọ n'ihu ya. Ma ugbu a, zitere m otu nwoke maara ihe n'ịrụ ọrụ na ọlaedo na ọlaọcha na ọla na n'igwe na n'ọghọ ododo na ọghọ uhie na ọghọ anụnụ, onye makwara iso ndị maara ihe, ndị nọ n'ebe m nọ na Juda na n'ime Jerusalem, bụ ndị David nna m doziri, gbuo egbugbu. Sikwa na Lebanon zitere m osisi sida na osisi fir na osisi agụm, n'ihi na mụ onwe m amawo na ndị ohu gị maara igbutu osisi n'ime Lebanon. Ma lee, ndị ohu m ga-esokwa ndị ohu gị, ọbụla idoziri m osisi na ụba, n'ihi na ụlọ ahụ nke mụ onwe m na-ewu ga-adị ukwuu dịkwa ebube. Ma lee, m ga-enye ndị ohu gị bụ ndị na-awa ihe ọwụwa, ndị na-egbutu osisi, ọgụ nnu ọtụtụ kọọ ụzọ abụọ na nnu 10 nke ọka wit asụrụ asụ, na ọgụ nnu ọtụtụ kọọ ụzọ abụọ na nnu 10 nke ọka barley, na ọgụ nnu ọtụtụ bat ụzọ abụọ na nnu 10 nke mmanya vaịn, na ọgụ nnu ọtụtụ bat ụzọ abụọ na nnu 10 nke mmanụ. Huram bụ eze Taya wee were odide akwụkwọ nke o zitere Solomon, sị, n'ihi na Jehova hụrụ ndị ya n'anya, n'ihi ya ka o mere gị eze ha. Huram wee sị, onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke Izrel bụ, onye mere eluigwe na ụwa, onye nyeworo David bụ eze nwa nwoke nke maara ihe, onye maara ezi uche na nghọta, onye ga-ewuru Jehova ụlọ, wukwara alaeze ya ụlọ. Ma ugbu a, ezitewo m otu nwoke nke maara ihe, onye maara nghọta, nke Huram bụ nna m, bụ nwa nke nwanyị nke sitere n'ụmụ ndị inyom Dan. Ma nna ya bụ nwoke Taya, ọ bụ onye maara ịrụ ọrụ n'ọlaedo na n'ọlaọcha na n'ọla na n'igwe na nkume na n'osisi na n'ọghọ ododo na n'ọghọ anụnụ na n'ezi akwa ọcha na n'ọghọ uhie, na igbu egbugbu ọbụla na ichepụta ihe nchepụta ọbụla, ka e wee nye ya ọnọdụ n'etiti ndị gị maara ihe na ndị maara ihe nke onye nwe mbụ David nna gị. Ma ugbu a, ọka wit ahụ na ọka barley ahụ na mmanụ ahụ na mmanya vaịn ahụ bụ nke onye nwe m kwuru ya zitere ndị ohu ya. Anyị onwe anyị ga-egbutukwa osisi site na Lebanon dịka mkpa gị niile si dị. Anyị ga-agbakwa ha, mee ka ha see n'elu oke osimiri ruo oge ahụ, ruo Jafọ. Gị onwe gị ga-egbukọtakwa ha na Jerusalem. Solomon wee gụọ ndị ikom niile bụ ndị ọbịa, ndị nọ n'ala Izrel, mgbe ọgụgụ ahụ gasịrị, bụ nke David nna ya gụrụ ha, e wee hụ na ha dị ọgụ nnu ndị ikom ụzọ 19 na 4. O wee mee ọgụ nnu ụzọ 8 na nnu 15 n'ime ha ka ha bụrụ ndị ibu, na ọgụ nnu ụzọ 10 ka ha bụrụ ndị na-awa ihe ọwụwa n'ugwu, na nnu 9 ka ha bụrụ ndị edoro ndị isi, ime ka ndị ahụ fee ofufe. Akwụkwọ abụọ nke ihe mere isi nke 3. Solomon wee malite iwu ụlọ Jehova n'ime Jerusalem n'ugwu Moria, ebe Jehova mere ka David bụ nna ya hụ ya anya, nke o doziri n'ebe David họpụtara, n'ebe nzọcha ọka Ornan bụ onye Jebus. O wee malite iwu ụlọ ahụ n'ụbọchị nke 2 n'ọnwa nke 2 n'afọ nke 4 bụ eze. Ma n'ihe ndị a ka a dọrọ Solomon aka na ntị iwu ụlọ Chineke. Ogologo ya na kubit na ọtụtụ mbụ dị ọgụ kubit 3, obosara ya dịkwa ọgụ kubit. Ụzọ mbata kwa nke dị n'ihu ụlọ ahụ, ogologo ya dị ọgụ kubit. N'ihu obosara ụlọ ahụ, ịdị elu ya dịkwa ọgụ kubit 6. O wee were ọlaedo a na-agwaghị agwa machita ya n'ime. O werekwa osisi fir kpuchie ụlọ ahụ nke dị ka
karị ukwuu. O wee were ezi ọlaedo kpuchie ya, tụọ akịka nkwụ na ịyagba n'elu ya. O werekwa nkume dị oke ọnụahịa n'ịma mma machite ụlọ ahụ. Ọlaedo ya bụkwa ọlaedo Parvaim. O werekwa ọlaedo kpuchie ụlọ ahụ, bụ ntụghe ya niile, na mbata ụzọ ya niile, na mgbidi ya niile, na ibo ọnụ ụzọ ya niile. O gbukwara egbugbu cherubim na mgbidi ya niile. O mekwara ụlọ nsọ kachasị ụlọ nsọ niile. Ogologo ya dị ọgụ kubit. N'ihu obosara ụlọ ahụ, obosara ya dịkwa ọgụ kubit. O were ezi ọlaedo ha ka nnu talenti na ọgụ iri kpuchie ya. Ọtụtụ ntụ ya niile dị ọgụ shekel ọlaedo 210. O werekwa ọlaedo kpuchie ime ụlọ ahụ ime ụlọ elu niile. O mekwara cherubim abụọ, bụ ihe mere dịka ihe apịrị apị n'ụlọ nsọ ahụ kachasị ụlọ nsọ niile. Ha machite ha ọlaedo. Ma nku cherubim ahụ ogologo ha dị ọgụ kubit. Nke otu cherubim dị kubit 5 na-emetụ mgbidi ụlọ ahụ. Nku ya nke ọzọ dịkwa kubit 5 na-emetụ nku cherubim nke ọzọ. Nku cherubim nke ọzọ dịkwa kubit 5 na-emetụ mgbidi ụlọ. Nku ya nke ọzọ dị kubit 5 na-arapara na nku cherub nke ọzọ. Nku cherubim ndị a na-agbasa ọgụ kubit. Ha onwe ha na-eguzokwa n'ụkwụ ha n'ihu ha chekwara n'ụlọ. O mekwara akwa mgbochi nke ọghọ anụnụ na ọghọ ododo na ọghọ uhie na ezi akwa ọcha. O wee tụọ akịka cherubim n'elu ya. O mekwa n'ihu ụlọ ogidi abụọ. Ọgụ kubit 15 ka ogologo ha dị. 6 nke dị n'elu ha n'otu n'otu dịkwa kubit 5. O mekwa ịyagba n'ime ime ụlọ ahụ, tinye ha n'elu ogidi ahụ. O mekwara ọgụ pomegranate 5, tinye ha n'elu ịyagba. O guzo ogidi abụọ ahụ n'ihu ụlọ ukwu Chineke, otu n'aka nri, otu n'aka ekpe. O wee kpọọ aha ogidi aka nri Jakin, na aha ogidi aka ekpe Boaz. Akwụkwọ abụọ nke ihe e mere, isi nke 4. O mekwara ebe ịchụ aja ọla. Ọgụ kubit ka ogologo ya dị. Ọgụ kubit ka obosara ya dịkwa. Kubit 10 ka ịdị elu ya dịkwa. O mekwara oke osimiri awụrụ awụ kubit 10 site n'otu ọnụ ya ruo ọnụ ya nke ọzọ. Ọ dị gburugburu kubit 5 ka ịdị elu ya dị. Eriri nke ọgụ kubit 10 gbakwara ya gburugburu. Oyiyi ehi dịkwa n'okpuru ya. Ndị nọ ya gburugburu ha dị kubit 10 na-agba oke osimiri ahụ gburugburu. Ehi ahụ dị 12 awụrụ mgbe awụrụ ya. Ọ na-eguzo n'elu ehi 12, 3 na-eche ihu n'ugwu, 3 na-eche ihu n'ọdịda anyanwụ, 3 na-eche ihu na ndịda, 3 na-eche ihu n'ọwụwa anyanwụ. Oke osimiri ahụ wee dịkwasị ha n'elu. Azụ ha niile dịkwa n'ime. Mgbidi ya dị otu ntụ ọbụ aka. E mere ọnụ ya dịka a na-eme ọnụ iko, dịka okooko urodi. Ọ na-anagidekwa nnụbat 7 na ọgụ 10. O mekwara ite ọsịsa mmiri 10, tinye 5 n'aka nri na 5 n'aka ekpe, iji saa anụ. Ihe dịrị aja nsure ọkụ ka ha na-aṅacha n'ime ha. Ma oke osimiri ahụ dịrị ndị nchụaja iji saa ahụ. O meekwa ihe ịdọba oriọna 10 nke ọlaedo dịka ikpe ha si dị. O tinye ha n'ụlọ ukwu Chineke, 5 n'aka nri, 5 n'aka ekpe. O meekwa tebụl 10, dọba ha n'ụlọ ukwu Chineke, 5 n'aka nri na 5 n'aka ekpe. O meekwa ọgụ ọkwa nwụsa 5 nke ọlaedo. O meekwa ogige ndị nchụaja na ogige ukwu ahụ, na ibo ọnụ ụzọ itinye n'ogige ahụ were ọla machite ibo ọnụ ụzọ ha. O tinye oke osimiri ahụ n'akụkụ aka nri ụlọ ahụ
N'akụkụ ihu anyanwụ na ncherịta ihu ọdịda, Huram mekwara ite niile, na oseke niile, na ọkwa mwụsa niile. Huram wee jebie ozi nke o jeere eze bụ Solomọn n'ụlọ Chineke. Ogidi abụọ ahụ na ọkwa abụọ ahụ, na isi abụọ ahụ nke dị n'elu ogidi abụọ, na ihe ọkpụkpọ abụọ ahụ ikpuchi ọkwa abụọ nke isi nke dị n'elu ogidi, na nnu pomegranet ahụ nke dịrị ihe ọkpụkpọ abụọ ahụ bụ arịrị pomegranet abụọ, banyere otu ihe ọkpụkpa, ikpuchi ọkwa abụọ nke isi nke dị n'ihu ogidi. O mekwara ihe ndọkwasị iri ahụ, meekwa ite ọsịsa mmiri iri ahụ nke dị n'elu ihe ndọkwasị, na otu oke osimiri ahụ, na ehi 12 ahụ nke dị n'okpuru ya, na ite niile, na oseke niile, na ndụdụ niile, na ihe ha niile. Ndị a ka Huram nna ya mere eze bụ Solomọn banyere ụlọ Jehova. Ha bụ ọla echichara echicha na gburugburu ala Juda nke eze wuru ha n'ala ụrọ n'etiti Sukọt na Zerida. Solomọn wee mee ihe ndị a niile n'ụba nke ukwuu, n'ihi na achọpụtaghị ọtụtụ ọla ahụ. Solomọn mekwara ihe niile nke dị n'ụlọ Chineke, ebe ịchụ aja ọlaedo kwa na tebụl nke achịcha ihu Chineke dị n'elu ha, na ihe ịdọba oriọna na oriọna niile ha, iwu dịka ikpe si dị n'ihu ime ime ụlọ ahụ. Ha bụ ọlaedo makasịrị mma, na okooko osisi niile, na oriọna niile, na mkpa niile. Ha bụ ọlaedo, nke ahụ bụ ọlaedo dịzụ mma, na ihe ịkpakepụ ọkụ niile, na ọkwa mwụsa niile, na ngaji niile, na ihe ịgụ ọkụ niile. Ha bụ ọlaedo makasịrị mma. Ọnụ ụzọ ụlọ ahụ kwa, ibo ọnụ ụzọ ime ya niile nke dịrị ebe nsọ kachasị ebe nsọ niile, na ibo ọnụ ụzọ niile nke ụlọ ahụ bụ ụlọ ukwu Chineke bụ ọlaedo. Akwụkwọ abụọ nke ihe e mere isi nke 5. E wee jezuo ozi niile nke Solomọn jere ụlọ Jehova. Solomọn wee webata ihe niile Devid bụ nna ya doro nsọ, bụ ọlaọcha na ọlaedo na ihe niile. O tinye ha n'ụlọ akụ nke ụlọ Chineke. Mgbe ahụ Solomọn kpọkọtara ndị okenye Izrel na ndị isi niile nke ebo niile ha, bụ ndị isi ụlọ nke ndị bụ nna ha ụmụ Izrel, ịbịaru Jerusalem, isi n'obodo Devid nke ahụ bụ Zayọn, bugota igbe ọgbụgba ndụ Jehova. Ndị ikom niile nke Izrel wee kpọkọta onwe ha bịakwute eze n'emume nke ahụ bụ ọnwa 7. Ndị okenye niile nke Izrel wee bịa, ndị Livayị wee bulie igbe ahụ. Ha wee bugote igbe ahụ na ụlọ ikwu nzute, na ihe nsọ niile nke dị n'ụlọ ikwu ahụ. Ndị nchụaja bụ ndị Livayị bugotara ha. Eze bụ Solomọn na nzukọ niile nke Izrel bụ ndị na-ezukọta n'ebe ọ nọ n'ihu igbe ahụ, na-achụ n'aja igwe ewu na atụrụ na igwe ehi, nke a na-adịghị agụ ha ọnụ, nke a na-adịghị agụtakwa n'ihi ịba ụba ha. Ndị nchụaja wee bubata igbe ọgbụgba ndụ Jehova n'ebe ya, n'ime ime ụlọ nke ụlọ ahụ, ruo ebe kacha ebe nsọ niile, ruo n'okpuru nku cherubim, n'ihi na cherubim na-agbasa nku ha n'elu ebe igbe ahụ. Cherubim ahụ wee na-ekpuchi igbe ahụ na mkpanaka ya abụọ n'elu. Mkpanaka dị ogologo. E wee hụ isi mkpanaka site n'igbe ahụ n'ihu ime ụlọ ahụ, ma adịghị ahụ ha n'ezi. O wee dị n'ebe ahụ ruo taa. Ọ dịghị ihe dị n'igbe ahụ. Ọ bụ naanị mbadamba nkume abụọ nke Mosis tinyere n'ime ha na Horeb, mgbe Jehova na ụmụ Izrel gbara ndụ
mgbe ha siri n'Ijipt pụta. O ruo mgbe ndị nchụaja siri n'ebe nsọ pụta, n'ihi na ndị nchụaja niile ahụrụ doro onwe ha nsọ, ọ dịghị onye ọbụla idebe ihe n'oke n'oke. Ọzọ, ndị Livayị bụ ndị ọbụ abụ ọbụla ha niile bụ Asaf na Heman na Jedutin na ụmụ ha ndị ikom na ụmụnne ha na-eguzokwa n'akụkụ ọwụwa anyanwụ nke ebe ịchụ àjà ahụ, yiri ezi akwa ọcha, chịrịkwa aja na une na ụbọ akwara. Ọgụ ndị nchụaja isii ndị na-afụ opi sokwara ha. O wee ruo mgbe ndị na-afụ opi na ndị ọbụ abụ dịka otu onye, ime ka n'otu olu na ịtọ na n'ikele Jehova, mgbe ha werekwa opi na aja na ihe abụ na otito eji too Jehova, welie olu ha elu sị, n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Na igwe ojii jupụtara ụlọ ahụ bụ ụlọ Jehova. Ndị nchụaja wee ghara inwe ike iguzo ije ozi n'ihi igwe ojii ahụ, n'ihi na ebube Jehova jupụtara ụlọ Chineke. Akwụkwọ abụọ nke ihe e mere isi nke 6. Mgbe ahụ Solomọn sịrị, Jehova siwo na ọ ga-ebi n'oke ọchịchịrị, ma mụ onwe m ewuworo gị ụlọ obibi bụ ọnọdụ guzosiri ike ebe ị ga-ebi ruo mgbe ebighị ebi. Eze wee chegharịa ihu ya, gọzie mkpokọta niile nke Izrel. Mkpokọta niile nke Izrel na-eguzokwa. Ọ sị, onye a gọziri agọzi ka Jehova bụ Chineke Izrel bụ, onye were ọnụ ya gwa Devid bụ nna m okwu, werekwa aka ya abụọ mezuo ya, sị, site n'ụbọchị mgbe m mere ka ndị m si n'ala Ijipt pụta, ahọpụtaghị m obodo n'ebo niile nke Izrel iwu ụlọ, ka aha m wee dị n'ebe ahụ. Ahọpụtaghịkwa nwoke ọbụla ịbụ onye ndu ndị m bụ Izrel, ma ahọpụtara m Jerusalem ka aha m wee dị n'ebe ahụ. Ahọpụtakwara m Devid ịbụ onye isi ndị m bụ Izrel. O wee dị n'obi Devid bụ nna m iwuru aha Jehova bụ Chineke Izrel ụlọ. Devid Jehova wee sị Devid bụ nna m, n'ihi na ọ dị gị n'obi iwuru aha m ụlọ, i mere nke ọma na ọ dị n'obi gị. Otu ọ dị, gị onwe gị agaghị ewu ụlọ ahụ, kama nwa gị nwoke nke na-esi n'ụkwụ gị pụta, onye ahụ ga-ewuru aha m ụlọ. Jehova emewokwa ka okwu ya nke o kwuru guzosie ike. M wee bilie n'ọnọdụ Devid bụ nna m, nọkwasị n'ocheeze Izrel dịka Jehova kwuru. M wee wuoro aha Jehova bụ Chineke Izrel ụlọ. Dọba igbe ahụ n'ebe ahụ, bụ igbe nke ọgbụgba ndụ Jehova dị n'ebe ahụ, bụ igbe ọgbụgba ndụ nke ya na ụmụ Izrel gbara. O wee guzo n'ihu ebe ịchụ àjà Jehova n'ihu mkpokọta niile nke Izrel, wee gbasoo ọbụ aka ya abụọ, n'ihi na Solomọn mere ebe nguzo dị elu nke ọla kubit 5 ka ogologo ya dị, kubit 5 ka obosara ya dịkwa, kubit 3 ka ịdị elu ya dịkwa. O wee tinye ya n'etiti ogige. O wee guzo n'elu ya, gbuo ikpere ya n'ala n'ihu mkpokọta niile nke Izrel, gbasoo ọbụ aka ya abụọ n'ebe eluigwe dị. Ọ sị, Jehova bụ Chineke Izrel, ọ dịghị Chineke dịka gị n'eluigwe ma ọ bụ n'ụwa. Ị na-edebere ndị ohu gị ọgbụgba ndụ na ebere, bụ ndị were obi ha niile na-ejegharị n'ihu gị. Idebeworo ohu gị Devid bụ nna m ihe ị gwara ya, i wee were ọnụ gị kwuo, werekwa aka gị mezuo ya. Otu ọ dị taa. Ma ugbu a, Jehova bụ Chineke Izrel, debere ohu gị Devid bụ nna m okwu nke ị gwaworo ya, sị,
Ọ dịghị nwoke ọbụla ị nwere a ga-ebipụ n'ihu m n'ịnọkwasị n'ocheeze Izrel, naanị ọ bụrụ na ụmụ gị elezie ụzọ ha anya ijegharị n'iwu m dịka ijegharịworo n'ihu m. Ma ugbu a, Jehova bụ Chineke Izrel, ka okwu gị kwesị ntụkwasị obi nke ị gwara ohu gị Devid. Ma ọ bụ ezie na Chineke ga-ebinyere mmadụ n'elu ụwa, lee, eluigwe na eluigwe nke eluigwe agaghị anagide gị. Ụlọ a nke m wuoro ọ ga-esikwa aṅaa ruo ịnagide gị? Ma chee ihu n'ekpere ohu gị na n'arịrịọ amara ya. Jehova bụ Chineke m, ige ntị iti mkpu na ekpere ohu gị na-ekpe n'ihu gị. Ka anya gị abụọ wee na-asaghe n'ebe ụlọ a dị ehihie na abalị, bụ n'ebe ahụ dị nke i siworo na ị ga-etinye aha gị n'ebe ahụ. Ige ntị ekpere nke ohu gị ga-ekpe n'ebe a dị. Geekwa ntị arịrịọ amara niile nke ohu gị na nke ndị gị bụ Izrel mgbe ha na-ekpe ekpere n'ebe a dị. Gị onwe gị sikwa n'ebe obibi gị bụ site n'eluigwe nụrụ, mgbe ị nụworo gị gbagharakwa. Ọ bụrụ na nwoke emehie megide mmadụ ibe ya, ewee tụkwasị ya iyi ime ka ọ ṅụọ, iyi ahụ wee bịa n'ihu ebe ịchụ àjà gị n'ụlọ a, gị onwe gị sikwa n'eluigwe nụrụ, meekwa kpee ndị ohu gị ikpe, ịnyeghachi onye ikpe mara, ịtụkwasị ụzọ ya n'isi ya, na ịgụ onye ezi omume na onye ezi omume, inye ha dịka ezi omume ya si dị. Ọ bụrụkwa na etigbuo ndị gị bụ Izrel n'ihu onye iro, n'ihi na ha na-emehie megide gị, ọ bụrụkwa na ha alaghachi kwupụta aha gị, kpee ekpere, rịọ amara n'ihu gị n'ụlọ a, gị onwe gị sikwa n'eluigwe nụrụ, gbaghara mmehie ndị gị bụ Izrel, mee ka ha lọta n'ala nke i nyere ha, nyekwa ndị bụ nna ha. Mgbe e gbochiri eluigwe, mgbe mmiri ozuzo na-adịghịkwa, n'ihi na ha na-emehie megide gị, ọ bụrụ na ha ekpee ekpere n'ebe a dị, kwupụta aha gị, si na mmehie ha laghachi, n'ihi na ị na-eweda ha n'ala, gị onwe gị nọrọkwa n'eluigwe, gbaghara mmehie ndị ohu gị na nke ndị gị bụ Izrel, n'ihi na ị na-ezi ha ụzọ nke ha ga na-eje ije n'ime ya. Gị meekwa ka mmiri zokwasị ala gị nke ị nyeworo ndị gị ịbụ ihe nketa. Mgbe oke ụnwụ ga-adị n'ala, mgbe ajọ ọrịa nke na-efe efe ga-adị, mgbe nchakpọ ga-adị, ma ọ bụ ọmụma ebu, ma ọ bụ igurube, ma ọ bụ ogbugbu, mgbe ndị iro ha ga-anọchigide ha n'agha n'ala nke ọnụ ụzọ ámá niile ha, ihe otiti ọbụla ma ọ bụ ọrịa ọbụla, ekpere ọbụla, arịrịọ amara ọbụla nke ga-adịrị mmadụ ọbụla, ma ọ bụ nke ga-adịrị ndị gị niile bụ Izrel, ndị ga-amara nwoke ọbụla ihe otiti ya na ihe mgbu ya, o wee gbasoo ọbụ aka ya abụọ n'ebe ụlọ a dị. Gị onwe gị sikwa n'eluigwe bụ ọnọdụ obibi gị guzosiri ike nụrụ, gbaghara, nye nwoke ọbụla dịka ụzọ ya niile si dị, onye maara obi ya, n'ihi na gị onwe gị amawo obi mmadụ naanị gị. Ka ha wee tụọ egwu gị ije ije n'ụzọ gị niile ụbọchị niile nke ha onwe ha na-ebi n'elu ala ahụ nke i nyere nna anyị ha. Ọzọkwa, ihe banyere onye ala ọzọ nke ọ bụghị na ndị gị bụ Izrel ka o sitere, ma o siwo n'ala dị anya bịa, n'ihi aha ukwu gị na aka gị dị ike na ogwe aka gị esetịrị, mgbe ha ga-abịa kpee ekpere n'ebe ụlọ a dị,
gị onwe gị sikwa n'eluigwe site n'ọnọdụ obibi gị guzosiri ike nụrụ, mee dịka ihe niile si dị nke onye ala ọzọ ahụ na-akpọku gị, ka ndị niile nke ụwa wee mara aha gị, ịtụ egwu gị dịka ndị gị bụ Izrel si eme, na ịmara na a kpọkwasịrị aha gị n'ụlọ a nke m wuworo. Mgbe ndị gị ga-apụ ibuso ndị iro ha agha n'ụzọ ọbụla ị ga-eziga ha, ha wee kpere gị n'ụzọ obodo ahụ nke ị họpụtaworo na n'ebe ụlọ a dị nke m wuworo aha gị, sikwa n'eluigwe nụrụ ekpere ha na arịrịọ amara ha, mezie ikpe ha. Mgbe ha ga-emehie megide gị, n'ihi na ọ dịghị mmadụ ọbụla nke na-adịghị emehie, i wee wesa ha iwe, rara ha nye n'ihu onye iro ha, ndị na-adọta ha n'agha, wee dọta ha n'agha jee n'ala dị anya ma ọ bụ nke dị nso, ha wee chegharịa n'obi ha n'ala ebe a dọtara ha n'agha, wee chegharịa rịọ gị amara n'ala ndọta n'agha ha, sị, anyị emehiewo mee ajọ omume mebie iwu gị. Ọ bụrụkwa na ha ewere obi ha niile werekwa mkpụrụ obi ha niile laghachikwute gị n'ala ndọta n'agha ha bụ ebe ha dọtara ha n'agha, wee kpee ekpere n'ụzọ ala ha nke ị nyere ndị bụ nna ha, na obodo ahụ nke ị họpụtaworo, na n'ebe ụlọ nke m wuworo aha gị dị, sikwa n'eluigwe bụ site n'ọnọdụ obibi gị guzosiri ike nụrụ ekpere ha na arịrịọ amara niile ha, mezie ikpe ha, gbaghara ndị gị ndị mehieworo megide gị. Ugbu a Chineke m, biko ka anya gị abụọ na-asaghe, ka ntị gị abụọ na-aṅakwa ntị na ekpere nke ebe a. Ma ugbu a bilie Jehova bụ Chineke, baa n'ebe izu ike gị, gị onwe gị na igbe nke ike gị. Jehova bụ Chineke, ka ndị nchụaja gị yiri nzọpụta dịka uwe, ka ndị ebere gị ṅụrịkwa ọṅụ na ịdị mma. Jehova bụ Chineke, echegharịla ihu onye gị etere mmanụ, cheta ebere niile nke David bụ ohu gị. Akwụkwọ abụọ nke ihe mere, isi nke 7. Ma mgbe Solomọn kpebiri ekpere, ọkụ siri n'eluigwe rịdata wee rịpịa àjà nsure ọkụ na àjà niile. Ebube Jehova wee jupụta ụlọ ahụ. Ndị nchụaja apụghịkwa ịba n'ụlọ Jehova, n'ihi na ebube Jehova jupụtara ụlọ Jehova. Ụmụ Izrel niile na-elekwasịkwa nrịda ọkụ ahụ anya, ya na ebube Jehova nke dị n'elu ụlọ ahụ. Ha wee ruo ala kpuchie ihu ha n'ala n'elu pavement, kpọọ isiala wee kelee Jehova sị, n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Eze na ndị Izrel niile na-achụkwa àjà n'ihu Jehova. Eze bụ Solomọn wee chụọ àjà bụ ọgụ nnu ehi ụzọ abụọ na nnu 15 na ọgụ nnu atụrụ ụzọ 15. Eze na ndị Izrel niile wee laa ụrọ Chineke nye Chineke. Ndị nchụaja na-eguzokwa dịka ihe ndebe ha si dị, ha na ndị Livayị ndị chịrị ihe abụ Jehova, nke David bụ eze mere ikele Jehova, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị, mgbe David na-eto Chineke site n'aka ha. Ndị nchụaja na-afụkwa opi n'ihu ha, Izrel niile na-eguzokwa. Solomọn wee doo etiti ogige nke dị n'ihu ụlọ Jehova nsọ, n'ihi na ọ chụrụ àjà nsure ọkụ na abụba aja udo n'ebe ahụ. N'ihi na ebe ịchụ àjà ọla nke Solomọn mere apụghị ịnagide àjà nsure ọkụ na onyinye ịnata ihu ọma na abụba ahụ. Solomọn wee mee emume na mgbe ahụ ụbọchị 7, ya na Izrel niile, oke mkpọkọta ukwu site na mbata Hemat ruo mmiri iyi Ijipt. Ha wee mee emume mgbochi
n'ụbọchị nke asatọ, n'ihi na ha mere emume ịra ebe ịchụ àjà nye Chineke ụbọchị asaa, meekwa emume ahụ ụbọchị asaa. N'ụbọchị nke 3 nke ọnwa nke asaa, o wee zilaga ndị Izrel n'ụlọ ikwu ha. Ha na-aṅụrị ọṅụ, obi dịkwa ha mma n'ihi ezi ihe nke Jehova mere Devid, mekwara Solomọn, mekwara Izrel bụ ndị ya. Solomọn wee wubie ụlọ Jehova na ụlọ eze, ma ihe niile nke batara n'obi Solomọn ime n'ụlọ Jehova na n'ụlọ ya, o mere ka ha gaa nke ọma. Jehova wee mee ka Solomọn hụ ya anya n'abalị, ọ sị ya, anụ m ekpere gị, họpụtakwara onwe m ebe a ịbụ ụlọ ịchụ àjà. A sị na egbochi m eluigwe mmiri ozuzo wee ghara ịdị, maọbụ a sị na enye m igurube iwu iripịa ala, ma ọ bụ na a sị na ezite m ajọ ọrịa na-efe efe n'etiti ndị m. Ọ bụrụ na ndị m bụ ndị a kpọkwasịrị ha aha m eweda onwe ha n'ala, kpee ekpere, chọọ ihu m, si n'ụzọ ọjọọ ha niile laghachi, mụ onwe m ga-esikwa n'eluigwe nụrụ, gbaghara ha mmehie ha, mee ka ala ha dịrị ndụ. Ugbu a, anya m abụọ ga na-asaghe, ntị m abụọ ga na-aṅakwa ntị n'ekpere nke ebe a. Ma ugbu a, ahọpụtawo m ụlọ a, dokwa ya nsọ, ka aha m wee dị n'ebe ahụ ruo mgbe ebighị ebi. Anya m abụọ na obi m ga-adịkwa n'ebe ahụ ụbọchị niile. Ma gị onwe gị, ọ bụrụ na ị jegharịa n'ihu m dịka Devid bụ nna gị jegharịrị, ọbụla ime dịka ihe niile si dị nke m nyeworo gị n'iwu, ọ bụrụ na ị debe ụkpụrụ m niile na ikpe m niile, m ga-emekwa ka ocheeze alaeze gị guzosie ike, dịka mụ na Devid bụ nna gị gbara ndụ, wee sị, ọ dịghị nwoke ọbụla ị nwere a ga-ebipụ n'iche Izrel. Ma ọ bụrụ na unu na-alaghachi azụ, wee hapụ ụkpụrụ m niile na ihe niile m nyere n'iwu, nke m tinyeworo n'ihu unu, unu wee jee fee chi ọzọ ofufe, kpọọ isi ala nye ha, m ga-ewepụkwa ha n'elu aha m, n'elu ala m nke m nyeworo ha. M ga-esikwa n'ihu m tụpụ ụlọ a nke m doworo nsọ nye aha m. M ga-emekwa ya ilu na ihe akụkụ n'etiti ndị ọzọ. Ụlọ akwa nke kachasị elu, ọ ga-eju onye ọbụla nke na-agabiga ya anya? Ọ ga-asịkwa, n'ihi gịnị ka Jehova meworo ala nke a na ụlọ a otu a? Ha ga-asịkwa, ọ bụ n'ihi na ha hapụrụ Jehova bụ Chineke nke ndị bụ nna ha, onye mere ka ha si n'ala Ijipt pụta. Ha wee jide chi ọzọ, kpọọ isi ala nye ha, fee ha ofufe. N'ihi ya ka o meworo ka ihe ọjọọ niile bịakwasị ha. Akwụkwọ abụọ nke ihe mere, isi nke 8. O ruo n'ọgwụgwụ ọgụ afọ nke Solomọn wuru ụlọ Jehova na ụlọ ya n'ime ha, na obodo niile nke Huram nyere Solomọn, Solomọn wee wuo ha, mee ka ụmụ Izrel biri n'ebe ahụ. Solomọn wee jeruo Hema Zoba were ya. O wee wuo Tadmọa n'ọzara, na obodo niile nke nchịkọbata ihe nke o wuru na Hamat. O wukwara Bet-Horon dị n'elu na Bet-Horon dị n'okpuru, bụ obodo e wusiri ike nke nwere mgbidi na ibo ọnụ ụzọ ámá siri ike na mkpọrọ, na Baalat na obodo niile nke nchịkọbata ihe
nke Solomọn nwere, n'obodo niile nke ụgbọala ya, na obodo niile nke ndị ịnyịnya ya, na ihe niile dị Solomọn ezi mma n'obi, bụ nke dị ya ezi mma n'obi iwu na Jerusalem, na n'ime Lebanọn, na n'ala niile ọ na-achị. Ma ndị niile fọdụrụ n'etiti ndị Het, na ndị Amọrait, na ndị Perizait, na ndị Hivait, na ndị Jebus, ndị na-esiteghị n'Izrel, site n'ụmụ ha ndị fọdụrụ ịnọchi ha n'ala, ndị ụmụ Izrel na-emeghị ka ha gwụsịa. Solomọn wee si n'ime ha wepụta ụsụ ndị na-efe ofufe ruo taa. Ma Solomọn emeghị ndị ohu site n'ụmụ Izrel ije ozi ya, kama ndị ahụ bụ ndị ikom agha, na ndị isi ndị ọchịagha ya, na ndị isi ụgbọala ya, na ndị ịnyịnya ya. Ndị a bụkwa ndị isi nke ndị ahụ e doro ndị isi, ndị Solomọn nwere, ọgụ mmadụ 12,000, ndị nwere ike n'ahụ ndị ahụ. Solomọn wee mee ka nwa nwanyị Fero si n'obodo Devid rigoro ụlọ ahụ nke o wuru nye ya, n'ihi na ọ sịrị, nwunye m nwere agaghị ebi n'ụlọ Devid bụ eze Izrel, n'ihi na ebe niile dị nsọ bụ nke igbe Jehova bataworo n'ime ya. Mgbe ahụ, Solomọn suru aja nsure ọkụ nye Jehova n'elu ebe ịchụ aja Jehova nke o wuru n'ihu ụzọ mbata, ọbụla dịka ihe ụbọchị si dị n'ụbọchị ya, n'isure aja nsure ọkụ dịka ihe Mosis nyere n'iwu si dị, n'ụbọchị izu ike niile, na n'ọnwa ọhụrụ niile, na mgbe niile a kara aka, ụbọchị 3 n'afọ, bụ n'emume achịcha ekoghị eko, na n'emume nke izu 7 nke ụbọchị 7, na n'emume ụlọ nsọ, dịka ikpe Devid bụ nna ya si dị. O wee guzo oke niile nke ndị nchụaja banyere ofufe ha, na ndị Livayị banyere ihe ndebe niile ha, ito Chineke, na ije ozi n'ihu ndị nchụaja, ime ihe ụbọchị n'ụbọchị ya. O guzokwara ndị ọnụ ụzọ ámá n'oke niile ha n'ọnụ ụzọ ámá ọbụla, n'ihi na otu a ka ihe si dị nke Devid bụ onye nke Chineke nyere n'iwu. Ma ha ewezugaghị onwe ha n'ihe eze nyere ndị nchụaja na ndị Livayị n'iwu banyere ihe ọbụla, banyekwara akụ niile. E wee dozie ije ozi niile nke Solomọn ruo ụbọchị a tọrọ ntọala ụlọ Jehova, ruokwa mgbe e wubiri ya. E wuzuru ụlọ Jehova. Mgbe ahụ, Solomọn jeruru Eziọn Geba, rụọkwa Elọt n'ụsọ oke osimiri n'ala Edọm. Huram wee zitere ya ụgbọ na ndị ohu ndị maara oke osimiri n'aka ndị ọrụ ya. Ha na ndị ohu Solomọn wee bịaruo Ọfịa, si n'ebe ahụ nweta nnụ talenti ọlaedo na ọgụ 210 wetara eze bụ Solomọn. Akwụkwọ abụọ nke ihe mere isi nke 9. Ma eze nwanyị Sheba nụrụ akụkọ Solomọn, wee bịa iwere ilu dị iche iche nwaa Solomọn n'ime Jerusalem, ya na ụsụ dị ụtụtụ nke ukwuu, na kamel na-ebu ụda dị iche iche, na ọlaedo na ụba, na nkume dị oke ọnụ ahịa. O wee bịakwute Solomọn kpanyere ya ụka niile nke dị ya n'obi. Solomọn wee gosi ya okwu ya niile. Ọ dịghịkwa okwu ọbụla ezonarịrị Solomọn nke ọ na-egosighị ya. Eze nwanyị Sheba wee hụ amamihe Solomọn, na ụlọ nke o wuru, na ihe oriri nke tebụl ya, na nnọdụ nke ndị ohu ya, na nguzo nke ndị na-ejere ya ozi, na uwe ha, na ndị obu ihe ọṅụṅụ ya, na uwe ha, na nrigo ya nke ọ na-arịgo n'ụlọ Jehova. Mmụọ adịghịkwa n'ime ya ọzọ. O wee sị eze, eziokwu ka ọ bụ
bụ okwu nke m nụrụ n'ala m banyere okwu gị niile, banyekwara amamihe gị. Ma ekweghị m okwu niile ha ruo mgbe m bịara, anya m abụọ wee hụ ya. Ma lee, egosighị m nkewa ụba amamihe gị, ịtụkwasịwo ihe n'akụkọ nke m nụrụ. Ndị ihe na-agara nke ọma ka ndị ikom gị bụ, ndị ihe na-agara nke ọma ka ndị ohu gị ndị a bụ, ndị na-eguzo n'ihu gị mgbe niile, ndị na-anụ amamihe gị. Ka Jehova bụ Chineke gị bụrụ onye a gọziri agọzi, onye ihe gị tọrọ ya ụtọ itinyekwasị gị n'ocheeze ya. Ị bụrụ Jehova bụ Chineke gị eze, n'ihi na Chineke gị hụrụ Izrel n'anya, ime ka ha guzo ruo mgbe ebighị ebi. N'ihi ya ka o mere gị eze ha, ime ihe ekpere na ikpe na ezi omume. Onye eze ọgụ talenti ọlaedo 6 na ụda dị iche iche na ụba nke ukwuu, na nkume dị oke ọnụ ahịa. Ọ dịghị ụda dị ka ụda ahụ nke eze nwanyị Sheba nyere eze bụ Solomọn. Ọzọkwa, ndị ohu Huram na ndị ohu Solomọn, ndị siri n'Ọfịa bubata ọlaedo, bubatara osisi algọm na nkume dị oke ọnụ ahịa. Eze wee were osisi algọm ahụ mere ụlọ Jehova, mekwara ụlọ eze ebe njegharị dị elu. O werekwa ha mere ndị na-abụ abụ ụbọ akwara na une. Ahụbeghị osisi dịka osisi ahụ n'ala Juda. Eze bụ Solomọn nyekwara eze nwanyị Sheba ihe niile na-atọ ya ụtọ, ihe ọbụla ọ rịọrọ, na-agụghị ihe o butere eze. O wee chegharịa, laa n'ala ya, ya onwe ya na ndị ohu ya. Ma ọtụtụ ọlaedo nke bịakwutere Solomọn n'otu afọ dị nnụ talenti ọlaedo na ọgụ 36, na-agụghị ihe ndị ikom ndị na-ejegharị ịzụ ahịa na ndị ahịa wetara. Eze niile nke Arebịa na ndị na-achị ala na-ewetakwara Solomọn ọlaedo na ọlaọcha. Eze bụ Solomọn wee mee ọgụ ọta ukwu 10, ha bụ ọlaedo etisara etisa, nnụ shekel ọlaedo etisara etisa na ọgụ 10 bara n'otu ọta ukwu. O mekwara ọgụ ọta 15, ha bụ ọlaedo etisara etisa, ọgụ shekel ọlaedo 15 bara n'otu ọta. Eze wee tinye ha n'ụlọ oke ọhịa Lebanọn. Eze mekwara oke ocheeze nnọdụ ọdụ, machita ya ọlaedo a na-agwaghị agwa. Ocheeze ahụ nwere ihe nrigo 6 na ihe mgbakwasị ụkwụ eji ọlaedo mee. Ejikọrọ ha n'ocheeze ahụ. Aka dịkwa n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ n'elu ebe ọnọdụ ya. Ọdụm abụọ na-eguzokwa n'akụkụ aka ahụ. Ọdụm 12 wee na-eguzo n'ebe ahụ n'elu ihe nrigo 6 ahụ, n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ. Emeghị ya otu a nye alaeze ọbụla. Ihe niile eze bụ Solomọn nwere bụ nke eji aṅụ ihe bụ ọlaedo. Ihe niile nke ụlọ oke ọhịa Lebanọn bụkwa ọlaedo makasịrị mma. Agụghị ọlaọcha n'ihe ọbụla n'ụbọchị Solomọn. N'ihi na eze nwere ụgbọ nke na-ejeru Tashish, na-eso ndị ohu Huram. Otu ụgbọ n'afọ 3 ka ụgbọ Tashish na-abịa, na-ebute ọlaedo na ọlaọcha na ọdụ na enwe na ekwuru ụlọ. Eze bụ Solomọn wee dị ukwuu karịa eze niile nke ụwa na akụ na amamihe. Eze niile nke ụwa wee na-achọ ihu Solomọn,
ịnụ amamihe ya nke Chineke tinyere n'obi ya. Ndị ahụ na-ebutekwa nwoke ọbụla onyinye ịnata ihu ọma ya, ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe na ihe ekike agha na ụda dị iche iche na ịnyịnya mul, ihe a na-enye n'afọ ya. Solomọn nwekwara nnu ụlọ 10 nke ịnyịnya na ụgbọala, na ọgụ nnu ndị ịnyịnya na nnu 10. O wee doo ha n'obodo ụgbọala niile, na n'ebe eze nọ na Jerusalem. O wee na-achị eze niile site n'osimiri ruo ala ndị Filistia, rukwa oke ala Ijipt. Eze wee mee ọlaọcha ka ọ dị ka nkume n'ime Jerusalem. O mekwara osisi sida ka ha dị ka osisi sikamọ nke dị n'ebe dị ala ala n'ụba. A na-emekwa ka ịnyịnya si n'Ijipt sikwa n'ala niile pụtara Solomọn. Ma ihe niile Solomọn mere nke fọdụrụ, nke mbụ na nke ikpeazụ, edeghị ihe ndị a n'akwụkwọ. Ihe mere nke Netan bụ onye amụma, na ogbugbu amụma nke Ahija bụ onye Shilo, na n'ọhụ niile nke Ido bụ onye ọhụ ụzọ banyere Jeroboam nwa Nebat. Solomọn wee bụrụ eze Izrel niile n'ime Jerusalem ọgụ afọ 2. Solomọn wee soro nna ya ha dina n'ọnwụ, elie ya n'obodo Devid bụ nna ya. Rehoboam nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Akwụkwọ abụọ nke ihe mere isi nke 10. Rehoboam wee jeruo Shekem, n'ihi na Shekem ka Izrel niile bịaruru ime ya eze. O ruo mgbe Jeroboam nwa Nebat nụrụ ya, ma onye ahụ nọ n'Ijipt, ebe o siri n'ihu Solomọn bụ eze gbalaga. Ma Jeroboam siri n'Ijipt lọta. Ha wee ziga kpọọ ya. Jeroboam na Izrel niile wee bịa gwa Rehoboam okwu sị, nna gị mere yoke anyị ka o sie ike, ma ugbu a mee ka ọ dị mfe karịa, bụ ofufe siri ike nke nna gị, na yoke ya dị arọ nke ọ tụkwasịrị anyị. Anyị ga-efekwa gị ofufe. Ọ sị ha, mgbe ụbọchị 3 gasịrị, unu laghachikwutekwa m. Ndị Izrel wee laa. Eze bụ Rehoboam wee mee ka ndị okenye dụọ ya ọdụ, bụ ndị na-eguzo n'ihu Solomọn nna ya mgbe ọ nọ ndụ, sị, unu onwe unu si aṅaa na-adụ ọdụ iweghachiri ndị nke okwu? Ha wee gwa ya okwu sị, ọ bụrụ na ị ghọrọ ndị nke onye ọma, ihe ha wee tọọ gị ụtọ, i wee gwa ha okwu dị mma, ha ga-aghọkwara gị ohu ụbọchị niile. Ma ọ hapụrụ ịdụ ọdụ nke ndị okenye nke ha na-adụ ya. O mee ka ụmụ okorobịa dụọ ya ọdụ, bụ ndị ya na ha tozuru oke, ndị na-eguzokwa n'ihu ya. Ọ sị ha, gịnị ka unu onwe unu na-adụ ọdụ ka anyị wee weghachiri ndị nke okwu, bụ ndị gwaworo m okwu sị, mee ka ọ dị mfe karịa, bụ yoke nke nna gị tụkwasịrị anyị? Ụmụ okorobịa ndị ya na ha tozuru oke wee gwa ya okwu sị, otu a ka ị ga-asị ndị nke a, ndị gwara gị okwu sị, nna gị mere yoke anyị ka ọ dị arọ, ma gị onwe gị mee ka ọ dị anyị mfe karịa. Otu a ka ị ga-asị ha, mkpịsị aka nke nta nke m dị ọkpọtọkpọ karịa ụkwụ nna m. Ma ugbu a, nna m boro unu yoke dị arọ, ma mụ onwe m ga-atụkwasị ihe na yoke unu. Nna m were ụtalị dọọ unu aka na ntị, ma mụ onwe m ga-ewere akpị dọọ unu aka na ntị. Jeroboam na ndị Izrel niile wee bịakwute Rehoboam n'ụbọchị nke 3, dịka eze kwuru sị, laghachikwutenụ m n'ụbọchị nke 3. Eze wee zaa ha okwu ike. Eze bụ Rehoboam wee hapụ ịdụ ọdụ nke ndị okenye, gwa ha okwu dịka ịdụ ọdụ nke ụmụ okorobịa si dị, sị, nna m mere yoke unu ka ọ dị arọ, ma mụ onwe m ga-atụkwasị ihe na ya. Nna m were ụtalị dọọ unu aka na ntị,
ma mụ onwe m ga-ewere akpị dọọ unu aka na ntị. Eze wee ghara ige ndị Izrel ntị, n'ihi na nchegharị nke a sitere n'aka Chineke. Ka Jehova wee mee ka okwu ya guzosie ike, bụ nke ọ gwara Jeroboam nwa Nebat site n'aka Ahija onye Shilo. Izrel wee hụ na eze egeghị ha ntị. Ndị Izrel wee weghachiri eze okwu sị, oke gịnị ka anyị nwere n'ime David? Ọ dịghịkwa ihe nketa dị n'ime nwa Jesi. Laanụ nwoke ọbụla n'ụlọ ikwu unu Izrel. Ugbu a, lee ụlọ gị David. Izrel niile wee laa n'ụlọ ikwu ha. Ma ụmụ Izrel ndị bi n'obodo niile nke Juda, Rehoboam wee bụrụ eze ha. Eze bụ Rehoboam wee ziga Hadoram, onye bụ onye isi ụsụ ndị na-efe ofufe. Ụmụ Izrel wee were nkume tụgbuo ya, o wee nwụọ. Eze bụ Rehoboam wee gbaa onwe ya ume irigo n'ụgbọala ya ịgbalaga na Jerusalem. Izrel wee jehie megide ụlọ David ruo taa. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 11. Mgbe Rehoboam bịarutere Jerusalem, ọ kpọkọtara ndị ikom 9,000 n'ụlọ Juda na Benjamin ka ha họpụta agha, ka ha lụso Izrel ọgụ ma weghachite alaeze ahụ nye Rehoboam. Ma Onyenwe anyị gwara Shimea onye nke Chineke sị ya, gwara Rehoboam nwa Solomọn eze Juda na Izrel niile dị na Juda na Benjamin okwu. Otu a ka Jehova kwuru, unu agaghị aga lụso ụmụnne unu ọgụ. Onye ọbụla n'ime unu laghachi n'ụlọ nke ya, n'ihi na ihe a bụ ihe m mere. Ha wee rube isi n'okwu Jehova wee laghachi azụ n'ịga megide Jeroboam. Rehoboam biri na Jerusalem wee zụta obodo siri ike na Juda. Ọ zụtakwara Belhem, Etam na Tekoa, Bezoa, Soko na Adulam, Gat, Merasa na Zil, Adoriam, Lakash na Azekaya, Zora, Alion na Hebron, ndị dị na Luda na Benjamin, obodo siri ike. O wuziri obodo siri ike na ndị isi ha n'ebe ahụ, ma nye ha nri osisi vaịn, mmanụ na mmanya vaịn. O tinyere ụta na ube n'obodo niile ma mee ka ha sie ike nke ukwuu, ka Luda na Benjamin wee bụrụ nke ha. Ndị nchụaja na ndị Livai nọ na Izrel dum si na oke ala ha niile kewapụta onwe ha ma nye ha, n'ihi na ndị Livai hapụrụ ebe obibi ha na ihe onwunwe ha wee bịa Juda na Jerusalem, n'ihi na Jeroboam na ụmụ ya chụpụrụ ha ka ha ghara ịrụ ọrụ nchụaja n'ebe Jehova nọ. O wee họpụta ndị nchụaja maka ebe dị iche iche na maka emume na maka kalenda ndị o nyere iwu. Mgbe ndị Livai gasịrị, ndị sitere n'ebo niile nke Izrel bịara na Jerusalem, ndị nwere obi ịhụ Onyenwe anyị Chineke Izrel, ịchụrụ Onyenwe anyị Chineke nke ndị nna ha àjà. Ha wee mee ka alaeze Luda sie ike ma mee ka Rehoboam nwa Solomọn dị ike ruo afọ atọ. Ha jere ije n'ụzọ David na Solomọn. Rehoboam wee lụọ Mahalat nwa Jeremot nwa David na Abihail nwa Eliab na nwa Jesaya, onye mụụrụ ya ụmụ nwoke Shemaria na Zaham. Mgbe ọ nwụsịrị, ọ lụrụ Maka nwa Absalom, onye mụụrụ ya Abihaya, Atan, Ziza na Shelomit. Rehoboam wee lụọ Maka nwa Absalom, ya na nwunye ya niile na ndị nwunye ya, n'ihi na o nwere ụmụ nwaanyị 80 na ndị ikom nwaanyị 3 maọbụ 3. Ọ mụrụkwara nwa nwoke 125 na ụmụ nwaanyị 3 maọbụ 3. Rehoboam wee mee Abija nwa Maịka onye isi n'etiti ụmụnne ya, n'ihi na ọ bụ n'obi ime ya eze. O nyere ya ntụziaka ma gbasaa ụmụ ya niile n'ógbè niile nke Juda na Benjamin, n'obodo niile siri ike. O mere ka ha baa ọgaranya ma chọọ ọtụtụ nwunye. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 12. Mgbe Rehoboam guzobere alaeze ahụ ma mee ka o sie ike, ọ hapụrụ udo nke Jehova na Izrel niile ya na ha nọ. N'afọ nke 5 nke eze Rehoboam, Shishak eze Ijipt bịara imegide Jerusalem n'ihi na ha mehiere Jehova.
ya na mmadụ 200 ụgbọ ịnyịnya na 300 na-agba ịnyịnya. Ndị ahụ bụkwa ndị na-amaghị aha ha. Ndị si Ijipt bịa soro ya, ya bụ ndị Lubim, ndị Shukpapand, ndị Etiopia, o wee were obodo ndị siri ike nke Luda wee bịa Jerusalem. Shimei onye amụma wee gakwuru Rehoboam na ndị isi nke Luda, nke zukọtara na Jerusalem n'ihi Shishak, wee sị ha, otu a ka Jehova kwuru, unu ahapụwo m, ya mere ahapụwo m unu n'aka Shishak. Ndị si Izrel na eze wedara onwe ha ala wee sị, Jehova bụ onye ezi omume. Mgbe Jehova nụrụ na ha wedara onwe ha ala, okwu Jehova bịakwutere Shimei sị, ha ewedawo onwe ha n'ala, ya mere agaghị m ebibi ha, kama m ga-eme ka ha dị ụtọ n'oge na-adịghị anya. Iwe m agaghị abịakwasị Jerusalem site n'aka Shishak. Ha ga-abụ ndị ohu ha, ka ha wee mara ọrụ m na nke alaeze ụwa. Mgbe ahụ Shishak eze Ijipt bịara imegide Jerusalem, wee buru akụ dị n'ụlọ Jehova na akụ dị n'ụlọ eze, wee buru ọta ọlaedo nke Solomọn mere. Kama nke ahụ, eze Rehoboam mere ọta ọla kọpa ma nye ha n'aka ndị isi, ndị nche bụ ndị guzo n'ọnụ ụlọ eze. Mgbe eze banyere n'ụlọ Jehova, ndị nche bịara buru ha wee weghachi ha n'ime ụlọ eze, n'ihi na o wedara onwe ya ala, ọ jụghị ịgba ọbara. Iwe Jehova wee laa n'iyi ha niile. Ọbụna n'ime Luda ihe niile gara nke ọma. Eze Rehoboam wee sie ike na Jerusalem ma chịa. Rehoboam dị 1 afọ na 40 mgbe ọ malitere ịchị. Ọ chịrịkwara afọ 7 na Jerusalem, bụ obodo ahụ Jehova họrọ n'ime ebo niile nke Izrel ka o tinye aha ya n'ebe ahụ. Aha nne ya bụ Naama onye Amọn. O mere ihe ọjọọ n'ihi na o dozighị obi ya ihu Jehova. Ihe niile Rehoboam mere, nke mbụ na nke ikpeazụ, ọ bụghị n'akwụkwọ Shimei onye amụma na Edo onye ohu ka e dere n'akwụkwọ akụkọ ọmụmụ. Agha na-adịkwa n'etiti Rehoboam na Jeroboam mgbe niile. Rehoboam wee dina n'ụra ya na nna ha, o wee lie ya n'obodo David. Abija nwa ya wee chịa n'ọnọdụ ya. Akwụkwọ ihe mere nke 2 isi nke 13. N'afọ nke 18 nke eze Jeroboam, Abija malitere ịchị Juda. Ọ chịrị afọ 3 na Jerusalem. Aha nne ya bụkwa Makaya, ada Viel nke Gibea. Agha wee dịrị n'etiti Abija na Jeroboam. Abija wee lụọ agha na ndị agha dị ike, ihe dịka 100,000 mmadụ 4 ahọpụta. Jeroboam wee lụọ agha na 100,000 mmadụ 8 ahọpụta, ndị dị ike ma dị ike. Abija guzoro n'ugwu Zemaraim nke dị n'ugwu Ifrem wee sị, Jeroboam na Izrel niile, geenụ m ntị. Unu amaghị na Jehova Chineke Izrel enyewo David alaeze Izrel ruo mgbe ebighị ebi, ya na ụmụ ya site n'okpueze unu. Jeroboam wee nwa Nebat onye na-ejere Solomọn ozi, nwa David biliri wee nupụ isi megide onye nwe ya. Ọtụtụ ndị ajọ omume zukọtara n'ebe ọ nọ, ndị mere ka ha sie ike megide Rehoboam nwa Solomọn, n'ihi na Rehoboam bụ nwatakịrị nwere obi dị nro. O nweghịkwa ike iguzogide ha. Ya mere unu chere na unu nwere ike iguzogide alaeze Jehova nke dị n'aka ụmụ David. Unu bụ nnukwu igwe mmadụ. Unu nwekwara iko ọlaedo ndị Jeroboam mere maka unu dịka chi. Unu ewepụghị ndị nchụaja Jehova bụ ụmụ Erọn na ndị Livayị, ma mee onwe unu ndị nchụaja dịka ndị mba ọzọ. Ndị na-abịa iji oke ehi na ebule 10 doo nsọ bụ ndị nchụaja nke ezinụlọ ndị na-abụghị chi. Ma anyị bụ nke Chineke Jehova anyị. Anyị ahapụbeghịkwa ya. Ụmụ Erọn bụ ndị nchụaja na-ejere Jehova ozi. Ndị Livayị na-arụkwa ọrụ. Ha na-esure ihe nsure ọkụ n'ihu Jehova kwa ụtụtụ na kwa abalị. Àjà nsure ọkụ na ihe nsure ọkụ na-esi isi ụtọ na akụkọ ifo ka e debere n'usoro n'elu tebụl dị ọcha. Ihe ndọba oriọna ọlaedo na oriọna ya na-ere ọkụ kwa mgbede. N'ihi na anyị na-eche Jehova Chineke anyị nche, ma unu ahapụla ya. Ma lee, Chineke a nọnyere unu dịka onyeisi ndị nchụaja ya n'afọ opi, iji tie mkpu
megide unu. Unu ụmụ Izrel, unu alụọla ọgụ megide Jehova, Chineke nke nna nna unu ha, n'ihi na unu ga-eme nke ọma. Ma Jeroboam mere ka ndị agha bịa n'azụ ha, ebe ha nọ n'ihu Luda, ndị agha na-eche nche n'azụ ha. Ndị Luda lere anya ma hụ agha ahụ dị n'ihu ha na azụ ha, ha wee tikuo Jehova. Ndị nchụaja wee fuo opi, ndị Juda wee tie mkpu. Mgbe ndị Juda tiri mkpu, Chineke tiri Jeroboam na Izrel ihe n'ihu Abija na Juda. Ụmụ Izrel wee gbaa ọsọ n'ihu Juda, Chineke wee nye ha n'aka ha. Abija na ndị ya gburu ha nke ukwuu, nke mere na 500,000 n'ime ndị Izrel ahọpụtara dara n'ahụhụ. N'oge ahụ, e gburu ụmụ Izrel n'ala. Ụmụ Luda wee daa n'ala n'ihi na ha nọgidere na-ekwesị ntụkwasị obi nye Jehova, bụ Chineke nke ndị nna nna ha. Abija wee chụsoo Jeroboam wee nara obodo n'aka ya. Betel na obodo nta ya, Leshana na obodo nta ya, Efron na obodo nta ya. Jeroboam enwetaghị ike ọzọ n'oge Abija, kama Jehova kpagburu ya, o wee nwụọ. Abija wee dị ike, lụọ ụmụ nwanyị 4, mụọ ụmụ nwoke 25 na ụmụ nwanyị 6. Ihe ndị ọzọ Abija mere, omume ya na okwu ya, dị n'akụkọ Ido onye amụma. Akwụkwọ ihe mere nke 2, isi nke 14. Abija wee dinaa n'ụra ya na nna nna ya, ha wee lie ya n'obodo David. Esa nwa ya wee chịa n'ọnọdụ ya. N'oge ndụ ya, ala ahụ dị jụụ ruo afọ 10. Esa mere ihe dị mma na ihe ziri ezi n'anya Jehova Chineke ya, n'ihi na o wepụrụ ebe ịchụ àjà nke chi ndị mba ọzọ na ebe ofufe, ma chụpụ ihe oyiyi, ma gbutuo ọgba ndị ahụ, ma nye iwu ka ha hụ Jehova Chineke dịka ndị nna nna ha, ma na-eme omume dịka iwu na usoro si dị. E wepụrụ ebe ofufe na ihe oyiyi n'obodo niile nke Luda. Alaeze ahụ wee dị jụụ n'ihu ya. O wukwara obodo siri ike na Luda, n'ihi na ala ahụ zuru ike, ma ọ lụbeghị agha n'afọ ndị ahụ. N'ihi na Jehova enyela ya Fest, o wee sị Luda, wuo obodo ndị a ma wuo ihe mgbidi, ụlọ elu, ọnụ ụzọ ámá na ogige ndị gbara ha gburugburu, ebe ala ahụ dị n'ihu gị. N'ihi na anyị kwesịrị inwe Jehova Chineke anyị, onye nwekwa anyị ezumike n'akụkụ niile. Esa nwere ndị agha Lua na-ebu ọta na ube 3,500, na Benmin na-ebu ọta na ụta, mmadụ 2 na-acha uhie uhie na 40,000, ha niile dị n'ime ha. Ndị a bụ ndị dike. Zerak nke Etiopia wee lụso ha ọgụ, ya na ndị agha ndị 1,100 na 100,000 ndị ikom na 100 ụgbọ ịnyịnya 3 wee bịarute Marasha. Asa wee pụọ n'ihu ya, ha wee lụọ agha na ndagwurugwu Zefata n'akụkụ Marasha. Asa wee tikuo Jehova Chineke sị, Onye nwe anyị, ọ bụghị ihe dịịrị gị n'ihi na anyị tụkwasịrị inyere aka n'ọtụtụ ma ọ bụ n'ike ọbụla. Nyere anyị aka, Jehova Chineke anyị, n'ihi na n'ime gị na n'aha gị ka anyị bịaworo imegide igwe mmadụ a. Jehova bụ Chineke anyị, mmadụ apụghịkwa imeri gị. Jehova wee tigbuo ndị Etiopia n'ihu Asa na Luda. Ndị Etiopia wee gbaa ọsọ. Asa na ndị ya na ha so chụsoo ha ruo Gera. E meriri ndị agha Etiopia, nke mere na ndụ adịghịzi maka ha, n'ihi na e bibiri ha n'ihu Jehova na ndị agha ya. Ha wee tie obodo niile gbara Gera gburugburu, n'ihi na egwu Jehova dakwasịrị ha. Ha wee chụpụ obodo niile, n'ihi na ọtụtụ ọnụ mmiri dị n'ime ha. Ha wee tie ụlọ ikwu nke ehi, kpọrọ ọtụtụ atụrụ na kamel, laghachi azụ na Jerusalem. Akwụkwọ ihe mere nke 2, isi nke 15. Mgbe ahụ mmụọ Chineke dakwasịrị Azaria nwa Obed. O wee gaa izute Esa wee sị ya, Esa, ma ọ bụ ndị Luda na Benjamin niile, gee m ntị. Onye nwe anyị nọnyere unu mgbe unu nọnyere ha. Ọ bụrụkwa na unu achọọ ya, unu ga-achọta ya, ma ọ bụrụ na unu ahapụ ya, ọ ga-ahapụ unu. Ugbu a, kemgbe ogologo oge, Izrel anọwo na-enweghị ezi Chineke, na-enweghị Buna na nsogbu ya. Ọ laghachiri n'ebe onye nchụaja nọ izi ihe, na-enweghị ịgwa ndị nkịtị. Jehova Chineke Izrel wee chọọ ya dị n'etiti ha. N'oge ahụ,
Udo adịghị maka ndị na-apụ apụ ma na-alọta, kama ọ bụ nnukwu nsogbu dịịrị ndị niile bi n'ala ahụ, n'ihi na mba ahụ bibiri mba ahụ, obodo ahụ bibikwara obodo ahụ, n'ihi na Chineke mere ka ha nwee nsogbu site na nsogbu niile. Ya mere, dị ike, ekwekwala ka aka gị daa mba, n'ihi na ọrụ gị ga-eweta ụgwọ ọrụ. Mgbe Esa nụrụ okwu ndị a n'amụma Obed onye amụma, obi siri ya ike. O wepụrụ ihe arụ niile dị n'ala Luda na Benjamin niile, na obodo ndị e weghara n'ugwu Efraim. O wee sị, ha hapụrụ ebe ịchụ àjà Jehova nke dị n'ihu ụzọ mbata Jehova. Ọ kpọkọtara ndị Luda na Benjamin na ndị Ifrem niile, ndị bịara abịa na Manas na Simeon, n'ihi na ọtụtụ ndị si Izrel bịakwute ya mgbe ha nụrụ na Jehova Chineke ya nọnyere ya. Ha wee zukọta na Jerusalem n'ọnwa nke atọ, n'afọ nke 15 nke ọchịchị Asa. Ha wee chụọrọ Jehova àjà n'otu oge ahụ. Achịcha ha wetara ya bụ ehi 99 na atụrụ 200,000. Ha wee gbaa ndụ ihu Jehova, Chineke nke ndị nna ha, n'obi ha dum na mkpụrụ obi ha dum. Onye ọbụla na-achọghị ihu Onyenwe anyị, Chineke Izrel, a ga-egbu ya, ma onye nta ma onye ukwu, nwoke ma nwanyị. Ha wee ṅụọrọ Jehova iyi n'olu dị elu na iti mkpu na opi. Ndị Luda niile ṅụrịrị ọṅụ n'ihi na ha ji obi ha niile nye Jehova. Ha chọkwara ya n'aka ya, ihe niile dị na ya n'obi ha wee chọta ya. Jehova mere ka ha zuru ike gburugburu. Eze Esa wee chụpụ Maaka nne ya n'ọkwa ọchịchị ya, n'ihi na ọ kpụrụ arụsị n'igwe mmadụ. Esa tipịa arụsị ya, bipụta ya, kpọọ ya oku n'akụkụ iyi Kidron, ma ewepụghị ebe nsọ ndị ahụ, n'ihi na ha ṅụrụ iyi nye Jehova site n'Izrel. Ma obi Esa dị njọ n'ụbọchị ya niile. O webatara ihe nna ya doro nsọ na ihe ndị o doro nsọ n'ụlọ Chineke, ọlaọcha, ọlaedo na ihe ndị ọzọ dị nsọ. Agha adịghị ruo afọ nke 50 nke ọchịchị Esa. Akwụkwọ Ihe Mere nke Abụọ, isi nke 16. N'afọ nke 60 nke ọchịchị Asa, Luda wee wuo Rama ka onye ọbụla ghara ife ma ọ bụ banye n'ime Asa eze Luda. Esa wee wepụta n'ime akụ dị n'ụlọ Jehova na n'ụlọ ndị eze ọlaọcha na ọlaedo, wee zigara Ben-Hadad nwanne Siria bi na Damaskọs ozi, na ọgbụgba ndụ dị n'etiti mụ na ya. Lee, mụ bụ nna gị, n'etiti nna m zitere gị ọlaọcha, ma bibie ọgbụgba ndụ gị na ọlaedo. Bịa mebie Baasha eze Izrel, ka o wee hapụ m. Ben-Hadad wee gaa eze Asa ntị, ka o wee pụọ n'ebe m nọ. Ezigara eze Asa ozi, wee ziga ndị isi ụlọ ndị o nwere megide obodo ndị ahụ. Ha meriri ọdụm Dan, Isabel na obodo niile nke Naftali. Mgbe Baasha nụrụ nke a, ọ hapụrụ ụlọ Rema, ọ kwụsịkwara ọrụ ya. Esa wee chịa Juda niile, buru nkume Rema na osisi ndị Baasha ji wee wuo Geba na Mizpa n'ebe ahụ. N'oge ahụ, Hanani onye ohu bịakwutere Esa eze Juda sị, n'ihi na ị dabara n'eze Siria, ị tụkwasịkwara obi n'ebe Jehova bụ Chineke gị nọ, ndị agha nke Izrel nọ. Eze Siria agbaala ọsọ n'aka unu, ndị Etiopia na ndị Libim. Ọ bụghị usuu ndị agha akụ nwere ndị piano ma ọ bụ ụgbọala na ndị ịnyịnya dị ọtụtụ. Ma n'ihi na unu zuru ike n'ime Jehova, o nyefere ha n'aka unu. N'ihi na anya Jehova na-ele anya ụwa niile igosi onwe ya ike n'ebe ndị nwere obi zuru oke nọ. Unu emewe ihe nzuzu n'ime nke a, ya mere site n'ugbu a gawa, agha ga-adị. Esa wesara onye ohu ụzọ iwe, o wee tinye ya n'ụlọ mkpọrọ, n'ihi na obi adịghị ya mma n'ihi ihe a. Esa wedara ndị ọzọ n'ala n'otu oge. Ihe Esa mere nke mbụ na nke ikpeazụ dị n'akwụkwọ ndị eze Juda na Izrel. Esa n'abọ nke 9 nke ebube eze ya dara n'ụkwụ ya. Ọrịa ya dịkwa oke njọ, ma ọ chọghị Jehova n'oge ọrịa ya, kama ọ chegharịrị nye ndị Pesia. Eze wedara nna ya n'ụra, o wee nwụọ n'abọ nke 14 nke ọbụbụ eze ya.
ha wee lie ya n'otu n'ime ili ya nke o wuru maka onwe ya n'obodo David. Ha wee dobe ya n'elu ihe ndina ahụ, nke ha ji ihe na-esi isi ụtọ na ụdị ihe na-esi isi ụtọ dị iche iche nke eji ihe na-esi isi ụtọ kwadobe. Ha wee jiri nnukwu ọkụ gbaa ya ọkụ. Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 17. Jehoshafat nwa ya wee bụrụ eze. O wee tinye ndị agha n'ụlọ ya niile wee buso Izrel agha. Jehova bụ ala Juda nọ n'obodo ukwu dị iche iche nke Juda. O wee tinye ndị agha n'ime Efraim nke Esa nna ya weghara bụ Jehoshafat. Nna ya David achọghị ya n'ihi na o jere ije n'ụzọ mbụ nke Bilim, kama ọ chọrọ Jehova dịka iwu ya si dị, ọ bụghị dịka Chineke dịka nna ya si dị. O wee jee ije dịka Jehova siri mee ka alaeze ahụ guzosie ike n'omenala Izrel. Ya mere, aka na ndị niile na-akwado Jehoshafat wetara onyinye. O wee nwee akụnụba na nsọpụrụ dị ukwuu. O welitere obi ya n'ụzọ Jehova were n'afọ nke atọ nke ọchịchị ya. O zigara Ben-Hail ya, Obadaya, Zekaraya ndị isi na Maakaya ka ha zie ihe n'obodo Juda, ya na ndị Livai, Simei, Netanel, Zebadaya, Asahel, Simara, Lehotana, Adonija, Tobaya na ndị Livai ndị ọzọ, na ndị nchụaja Elishama na Jehoram. Ha kụziri ihe n'ime Juda. Ha ji akwụkwọ iwu Jehova. Ha na-agagharị n'obodo Juda niile ma kụziere ndị mmadụ ihe. Egwu Jehova dakwasịrị alaeze niile nke mba ndị gbara Juda gburugburu. Ha alụsoghị Jehoshafat ọgụ. Ọzọkwa, ụfọdụ n'ime ndị Filistia wetara onyinye na nsọpụrụ nye Jehoshafat n'olu dara ụda. Ndị Arab wee wetara ya igwe ewu 6,700 ebule 7 na 6,000 n'ime 7,000. Jehoshafat wee baa ọgaranya ma wuo ụlọ elu Juda n'obodo dị iche iche na n'ụlọ nkwakọba ihe. O mere nnukwu ọrụ n'obodo ahụ. O wee wuo ụlọ ndị Juda na Jerusalem, ndị agha na ndị dike. Ndị a bụ ndị aha ha dịka ụlọ ndị nna nna ha si dị. Na Juda e nwere ndị isi puku kwuru puku, Adna onyeisi na ndị dike 300 na 3,000 so ya. Lehohan onyeisi na ndị ikom 240,000 so ya. Amasaya nwa Zikri nọ n'okpuru ya, onye nyere onwe ya afọ ofufo nye Jehova, ya na ndị dike 200 na 200,000 so ya. Site na Benjamin, Eliada nwoke dị ike, ya na 200,000 ndị ikom ji ụta na ọta. Lehozabad n'akụkụ ya, ya na 100,000 ndị ikom na 40 ndị agha jikere maka agha, ndị na-echere eze. Ewezuga ndị eze tinyere n'obodo siri ike dị na Juda niile. Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 18. O mere ka Jehoshafat bụrụ onye nwere akụnụba na nsọpụrụ dị ukwuu, mana e kekọtara ya na Ehab. Mgbe afọ ole na ole gasịrị, ọ gara Samaria. Ehab gburu atụrụ na ehi dị ukwuu maka ya na maka ndị ya na ya so, kpọọ ya ka o soro ya gaa na Ramọt Gilead. Eze Ehab nke Izrel wee sị Jehoshafat eze Juda, ị ga-aga Ramọt Gilead? Ọ zara ya sị, m dị ka gị, ndị m dịkwa ka ndị gị. Anyị ga-aga gwa eze Izrel sị, ka anyị na gị gbaa mbọ gaa agha. Jehoshafat, biko dịka okwu Jehova si dị, ka mụ na ya gawa taa. Eze Izrel wee dọọ ndị ikom aka na ntị wee sị ha, anyị ga-aga Ramọt Gilead ịlụ ọgụ ka anyị ga-akwụsị? Ha wee sị, gaa, n'ihi na Gad ga-enye ya n'aka eze. Ma Jehoshafat jụrụ, o were onye amụma Jehova ọzọ m ga-arịọ. Eze Izrel wee sị Jehoshafat, otu nwoke ka dị, anyị ga-ajụ Jehova, mana akpọrọ m ya asị, n'ihi na ọ naghị ebu amụma ọma nye m, kama ọ bụ ihe ọjọọ mgbe niile. Ọ bụ Maakaya nwa Imla. Jehoshafat wee sị, eze agaghị ekwu otu a. Eze Izrel wee kpọọ otu onye na-eje ozi wee sị, kpọọ Maakaya nwa Imla ozugbo. Eze Izrel na Jehoshafat eze Juda nọdụrụ n'oche eze ya, yi uwe ha,
wee nọdụ ala n'ebe a na-azọcha ihe n'ọnụ ụzọ ámá Sameria. Ndị amụma niile buru amụma n'ihu ha. Zedekịa nwa Kenan mere ya mpi igwe wee sị, "Nke a bụ ihe Jehova kwuru, ị ga-eji ndị a chụpụ ndị Siria ruo mgbe ị ga-ebibu ha." Ndị amụma niile o buru amụma otu a sị, "Gaa na Ramọt Gilead meekwa nke ọma. Ihe ga-aga nke ọma, n'ihi na Jehova ga-enyefe ya n'aka eze." Onye ozi ahụ gara ịkpọ Maakaya gwara ya okwu sị, "Lee, okwu ndị amụma na-ekwu n'ihu ha. Ọ dị mma maka eze, biko ka okwu gị dị ka nke ha, ma kwuo nke ọma." Maakaya sịrị, "Dịka Jehova chọrọ, ihe onye nwe m chọrọ ka Chineke m kwuo, m ga-ekwu." Ya mere ọ bịakwutere eze wee sị, "Maakaya, anyị ga-aga Ramọt Gilead ozugbo ka anyị ga-apụ?" Ọ zara sị, "Gaa mee nke ọma, a ga-enyefe ha n'aka gị." Eze wee sị, "Ugboro ole ka m ga-achọ ka ị gwa m eziokwu naanị n'aha Jehova?" O wee sị, "Ahụrụ m Izrel niile ka ha gbasaa n'ugwu dịka atụrụ na-enweghị onye ọzụzụ atụrụ." Jehova wee sị, "Ndị enweghị onye nwe ha, ka onye ọbụla laghachi n'ụlọ ya n'udo." Eze Izrel wee sị Jehoshafat, "Ọ bụ na agwaghị m gị na ọ gaghị ebu amụma ọma nye m kama ihe ọjọọ?" Ọ sịrị, "Nụrụ n'okwu Jehova. Ahụrụ m Jehova ka ọ nọ ọdụ n'oche eze ya, na usuu ndị agha niile nke eluigwe ka ha guzo n'aka nri ya na n'aka ekpe ya." Jehova wee sị, "Onye ga-eme ka Ehab eze Izrel pụọ ma daa na Ramọt Gilead?" Otu onye kwuru okwu wee kwuo otu a, onye ọzọ kwuru otu a. Mmụọ wee pụta wee guzo n'ihu Jehova sị, "M ga-eme ka o kwenye." Onyenwe anyị wee sị ya, "N'echiche dị aṅaa?" Ọ sịrị, "M ga-apụ bụrụ mmụọ ụgha n'ọnụ ndị amụma ya niile." O wee sị, "Ị ga-eme ka mmadụ kwenye ma kwusakwa okwu. Pụọ mee ya. Ugbu a, lee, Jehova etinyewo mmụọ ụgha n'ọnụ ndị amụma gị ndị a. Jehova enyewokwa gị ikpe ikpeazụ." Zedekịa nwa Kenan wee bịa tie Maakaya n'ime igbe ahụ wee sị, "Olee otu mmụọ Jehova si pụọ n'ebe m nọ ịgwa gị okwu?" Maakaya wee sị, "Lee, ị ga-ahụ ụbọchị ahụ mgbe ị na-aga site n'otu ụlọ gaa n'otu ụlọ zoo onwe gị." Eze Izrel wee sị, "Kpọrọnụ Maakaya, kpọtara ya Emọn, onye na-achị obodo ahụ, ka unu tọhapụ nwa eze, sị ya, nke a bụ ihe eze kwuru, tinye nwoke a n'ụlọ mkpọrọ, nye ya nri ahụhụ na mmiri ahụhụ ruo mgbe ọ ga-alọta n'udo." Maakaya sịrị, "Ọ bụrụ na unu alọta n'udo, ọ bụghị m ka Jehova kwuru okwu a?" O wee sị, "Lezienụ anya unu niile." Eze Izrel wee na Jehoshafat eze Juda gaa Ramọt Gilead. Eze Izrel wee sị Jehoshafat, "M ga-agbanwe wee banye n'ọgbọ agha, mana unu ga-eyi uwe unu." Eze Izrel wee gbanwee n'ogige ahụ. Eze Siria nyere ndị isi ụgbọ ịnyịnya ndị ya na ya nọ iwu sị, "Unu alụla ọgụ megide onye nta maọbụ onye ukwu, kama ọ bụ naanị megide eze Izrel." Mgbe ndị isi ụgbọ ịnyịnya hụrụ Jehoshafat, ha sịrị, "Ọ bụ eze Izrel." Ha wee gbaa ya gburugburu ibuso agha. Ma Jehoshafat tiri mkpu, Jehova wee nyere ya aka wee mee ka ha si n'ebe ọ nọ pụọ. N'ihi na mgbe ndị isi ụgbọ ịnyịnya hụrụ na ọ bụghị eze Izrel, ha hapụrụ ya. Otu nwoke ji ngwa ọgụ dị ike tie eze Izrel n'etiti eze ya. O wee sị enyi ya, "Tụgharịa aka gị, dọpụta m n'agha, n'ihi na ahụ m emerụọla m." N'ụbọchị ahụ, agha ahụ siri ike. Eze Izrel wee guzo n'etiti ndị Siria ruo ụtụtụ wee nwụọ n'abalị. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 19. Jehoshafat eze Juda laghachiri n'ụlọ ya na Jerusalem n'udo. Mgbe ahụ, Lehu nwa Hanani onye ohu bịakwutere ya sị, "Eze Jehoshafat, ị chọrọ inyere ndị ajọ omume aka ma mee ndị mkpọrọ Jehova asị dị ụtọ? Ya mere, iwe Jehova dị n'ahụ gị, ihe ọma anọ dị n'ime gị, n'ihi na ịkpọpụtala ndị ajọ omume n'ala ahụ ma kwadebe obi gị ihu Chineke." Mgbe ahụ, Jehoshafat biri na Jerusalem wee laghachi ma leba anya na ndị ahụ site na Bịasheba ruo ugwu Ifrem, wee duru ha laghachikwute Jehova, Chineke nke ndị nna nna ha. O wee guzobe ndị ikpe n'ala ahụ n'obodo niile siri ike nke Juda, obodo na obodo, wee si ndị ikpe
lezienụ anya n'ihe unu na-eme, n'ihi na unu anaghị eme ihe mmadụ kpere n'ikpe, kama nke Jehova. Ọ ga-anọnyekwara unu n'ikpe na n'ikpe. Ya mere ugbu a egwu Jehova dị n'ahụ unu. Lezienụ anya ma mee ya, n'ihi na ọ dịghị ihe ọjọọ dị ebe Jehova bụ Chineke anyị, ma ọ bụ ihe na-egosi na mmadụ adịghị, ma ọ bụ ihe na-enye ụgwọ ọrụ. Na Jerusalem, Jehoshafat kpọkọtara ndị Livayị na ndị nchụaja na ndị isi nke ezinụlọ Izrel maka ikpe na okwu Jehova. Ha wee laghachi na Jerusalem. O wee nye ha iwu sị, otu a ka unu ga-eme n'egwu Jehova, n'eziokwu na n'obi zuru oke, n'okwu niile ga-abịa n'ihu unu n'etiti ụmụnne unu bi n'obodo ha, n'etiti ọbara na ọbara, n'etiti iwu na iwu, n'etiti iwu na ikpe. Unu ga-ekpe ha ikpe ma dọọ ha aka na ntị, ka ha ghara ime mmehie megide Jehova, ka iwe wee dakwasị unu na ụmụnne unu. Unu ga-eme nke a, unu agaghịkwa eme ihe ọjọọ. Amara ya, onye nchụaja, ga-abụ onyeisi unu n'ihe niile gbasara Jehova. Zebadaya nwa Ishmael, onyeisi ụlọ Juda, ga-ahụ maka ihe niile gbasara eze. Ndị Livayị ga-abụkwa ndị isi n'ihu unu. Nwee obi ike mee nke a. Onyenwe anyị ga-anọnyere ndị ezi omume. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 20. Mgbe nke a gasịrị, ụmụ Moab na ụmụ Amọn tinyere ụmụ Amọn bịakwara ịlụso Jehoshafat ọgụ. Mgbe ahụ ndị akaebe bịara wee sị Jehoshafat, ọtụtụ mmadụ dị ukwuu esiwo na Aram bịa imegide gị n'ofe oke osimiri. Lee, ha nọ na Hazan Tama nke bụ En-Gedi. Jehoshafat tụrụ egwu, o wee legide Jehova anya ma kpọsaa ọbụbụ ọnụ n'ime Juda niile. Juda wee zukọta ịjụ arịrịọ n'aka Jehova. Ha si n'obodo niile nke Juda bịa ịjụ Jehova ajụjụ. Jehoshafat wee guzoro n'ọgbakọ Luda na Jerusalem n'ụlọ Jehova n'ihu ogige ọhụrụ ahụ, wee sị, Jehova, Chineke nke nna anyị ha, ị bụghị Chineke n'eluigwe, ị bụghịkwa gị na-achị alaeze niile nke mba ọzọ. Ike na ike dị n'aka gị, ọ dịghịkwa onye pụrụ iguzogide gị. Ọ bụ na gị onwe gị, Chineke anyị, achụpụghị ndị bi n'ala a n'ihu ndị gị bụ Izrel, wee nye ya ụmụ Ebraham enyi gị dịka ihe nketa ruo mgbe ebighị ebi? Ha bi n'ebe ahụ wee wuo ebe nsọ n'ebe ahụ maka aha gị, na-asị, ọ bụrụ na mma agha nke ikpe maọbụ ọrịa na-efe efe maọbụ ụnwụ abịakwasị anyị, anyị ga-eguzo n'ihu ụlọ a na ihu gị, n'ihi na aha gị dị n'ụlọ a, ma kpọọ gị oku n'oge mkpagbu anyị. Ị ga-anụ olu anyị ma nyere anyị aka. Lee, ụmụ Amọn na Moab na ugwu Sia, ndị na-echeghị na Izrel ga-agafe mgbe ha nọ n'elu ala ahụ. Ha si n'ala Ijipt pụta, mana ha pụrụ n'ebe ha nọ, o bibeghịkwa ha. Lee, m na-ekwu, ha na-akwụghachi anyị ụgwọ, na-abịa ịchụpụ ha n'ihe nketa gị, nke i mere ka ha bụrụ ihe nketa. Chineke anyị, ị gaghị ekpe ha ikpe, n'ihi na ọ dịghị ike dị n'ime anyị iji guzogide nnukwu igwe mmadụ a nke na-abịa megide anyị. Anyị amaghịkwa ihe anyị ga-eme, kama anyị na-ele unu anya. Ndị Juda niile guzo n'ihu Jehova na ụmụ okorobịa ha, ndị nwunye ha na ụmụ ha. Lahaziel nwa Zekaraya, nwa Baniel, nwa Liel, nwa Manataya, onye Livayị nke sitere n'ụmụ Esaf, onye mmụọ Jehova dakwasịrị n'etiti nzukọ ahụ. O wee sị, nụrụnụ ndị bi na Jerusalem, unu onwe unu, eze Jehoshafat, otu a ka Jehova gwara unu, unu atụla egwu maọbụ tụọ egwu igwe mmadụ a, n'ihi na agha ahụ abụghị nke unu, kama ọ bụ nke Chi. Maka ndị ọzọ gbadaa megide ha, lee, ha na-efe n'ọgba Ziz. Unu ga-ahụkwa ha na nsọtụ iyi ahụ n'ihu ọzara Leruo. Unu agaghị alụ ọgụ n'agha a. Guzoronụ jụụ, unu agagharịla. Gaa n'ihu, lee ekele nke Chineke. Jehova gwara unu, Juda na Jerusalem, unu atụla egwu, unu atụkwala egwu. Ugbu a pụọnụ megide ha. Jehova ga-anọnyere unu. Jehoshafat wee kpọọ isi ala ihu ya, wee daa n'ala Juda niile na ndị bi na Jerusalem, kpọrọ isi ala n'ihu Jehova, na-efe Jehova ofufe.
Ndị Livayị, ụmụ Kohat na ụmụ ndị Kora biliri ọtọ ikpeku Jehova, Chineke Izrel, n'olu dara ụda. Mgbe ha biliri n'isi ụtụtụ, ha pụrụ ịga n'ọzara Tekoa. Ka ha na-apụ, Jehoshafat kwụsịrị wee sị, "Geenụ m ntị, unu ndị Juda na ndị bi na Jerusalem. Tụkwasịnụ Chineke Jehova unu ga-anọkwa n'udo. Geenụ ntị n'olu ndị amụma ya, ihe ga-agakwara unu nke ọma." Mgbe ọ gbasịrị ndị mmadụ ajụjụ ma kpọọ ndị na-abụ abụ ka ha kpee ekpere nye Jehova na ndị na-ekpeku ya ekpere n'ebe dị nsọ mara mma, o guzoro n'ihu ndị agha ahụ wee sị, "Kpeenụ Onyenwe anyị ekpere, n'ihi na ebere ya na-adịru mgbe ebighị ebi." Mgbe ha malitere iti mkpu n'ikpe ekpere, Jehova zukọrọ n'ime ndị Amọn, Moab na ugwu Sia, bụ ndị bịara megide Juda. Ha wee gbuo ibe ha, n'ihi na ụmụ Amọn na Moab biliri megide ndị bi na ugwu Sia, igbu ha na ibibi ha. Mgbe ha chụpụsịrị ndị bi na Sia, onye ọbụla nyere aka ibibi ibe ya. Mgbe Jehoshafat bịarutere Mispa n'ọzara, o lere igwe mmadụ ahụ anya ma lee, ozu ndị ahụ adaala n'ala, ọ dịghịkwa onye gbapụrụ. Mgbe Jehoshafat na ndị ikom ya bịara iburu ihe nkwata ahụ, ha hụrụ ọtụtụ ihe onwunwe n'etiti ha, nakwa ozu ndị e ji nkume dị oke ọnụ ahịa jupụta, nke ha buru maka onwe ha, ruo mgbe ha enweghị ike ibu ihe ọzọ. N'ụbọchị nke anọ, ha zukọtara onwe ha n'ọnụ na ndagwurugwu Beracha, n'ihi na n'ebe ahụ ka ha gọziri Onyenwe anyị. N'ihi nke a ka ha na-akpọ ebe ahụ ndagwurugwu Beracha. Ndị Juda na Jerusalem niile wee laghachi na Jehoshafat onye ndu ha, ka ha laghachi na Jerusalem n'ọṅụ, n'ihi na Jehova ewepụtala ha n'aka ndị iro ha. Ha wee bịa na Jerusalem na vaịolin, une na opi, ka ha gaa n'ụlọ Jehova. Alaeze niile nke ụwa tụrụ egwu Jehova, ebe ha nụrụ na Jehova alụsowa ndị iro Izrel ọgụ. Alaeze Jehoshafat wee dị jụụ, Chineke wee mee ka o zuru ike n'akụkụ niile. Jehoshafat wee chịrị n'ezi Juda. Ọ dị afọ 52 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị 52 parish nke elekere 6 nke ụtụtụ, afọ 2 na Jerusalem. Aha nne ya bụ Azuba, ada Shilhi. O wee soro ụzọ Asa nna ya. Ọ hapụghịkwa ya na-eme ihe ziri ezi n'anya Jehova, ma ewepụghị ebe ndị a na-efe ofufe, n'ihi na ndị mmadụ akwadobeghị obi ha nye Chineke nke ndị nna ha. Banyere ihe ndị ọzọ mere Jehoshafat, nke mbụ na nke ikpeazụ, lee, edere ha n'akwụkwọ Jihu nwa Hanani, nke e kwuru n'akwụkwọ ndị eze Izrel. Mgbe ihe a gasịrị, Jehoshafat eze Juda sonyere Ahazaya eze Izrel, onye dị njikere ime ihe ọjọọ. O wee kweta ịrụ ụgbọ mmiri iji gaa Tashish. Ha wee wuo ụgbọ mmiri na Ezion-Geba. Elieza nwa Dodoa nke Marasha buru amụma megide Jehoshafat sị, "Ebe ọ bụ na ị rara onwe gị nye Ahazaya, Jehova emebiwo ọrụ gị." Ụgbọ mmiri ndị ahụ wee laa n'iyi, ha enwekwaghị ike ịga Tashish. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 21. Jehoshafat wee dinaa n'ụra ya dịka ọkụ na-eso nna ya na ụmụnna ya. Ọ nọkwa n'obodo David. Jehoram nwa ya bụ Michael wee chịa n'ọnọdụ ya. Ụmụnne ya bụ Azana, Jehiel, Zekaraya na Shefataya. Ndị a niile bụ ụmụ Jehoshafat eze Izrel. Ha na-eri onyinye silk ọlaedo ha bụ ndị nna ukwu nyere Azaraya, ihe dị oke ọnụ ahịa, ya na obodo ndị siri ike n'ime ya bụ ọkpara Juda. Mana e nyere Jehoram alaeze ahụ, n'ihi na ya na Rehoboam biliri n'alaeze nna ya, wee mee onwe ya ka ọ dị ike ma gbuo ụmụnne ya niile site na mma agha, tinyere ndị isi Izrel. Rehoboam dị afọ 32 mgbe ọ malitere ịrụ ọrụ, ruo 1 afọ na nke eze. Ọ chịkwara Jerusalem, wee soro ụzọ ndị eze Izrel, dịka ụlọ Ehab mere, n'ihi na ọ lụrụ ada Ahibis ka ọ bụrụ nwunye ya ma mee nke ọma n'alaeze Jehova. Ma Jehova achọghị ibibi ụlọ David n'ihi ọgbụgba ndụ ya na David mere, nakwa n'ihi na o kwere nkwa inye ya na ụmụ ya ihe ruo mgbe ebighị ebi. N'ụbọchị ya, Edọm nupụrụ isi n'okpuru aka Juda, wee mee onwe ya eze n'ime ha. Jehoram wee pụọ, ya na ndị isi ya niile. O wee bilie n'abalị merie Edọm, ndị gbara ya gburugburu, na ndị isi nke ndị isi.
Ma Edọm nupụrụ isi n'okpuru aka Juda ruo taa. Libna nupụkwara isi n'otu oge ahụ n'okpuru aka ya n'ihi na ọ hapụrụ Onyenwe anyị Chineke nke nna nna ya. Ọzọkwa, o biri n'ugwu Juda ma mee ka ndị bi na Jerusalem nye Tata-Meron akwụkwọ sitere n'aka Elaịja. Ma Juda ime otu ahụ. Manye Juda ime otu ahụ. Onye amụma ahụ na-asị, "Nke a bụ ihe Jehova Chineke David nna gị kwuru. N'ihi na i jeghị ije n'ụzọ Jehoshafat nna gị, ma ọ bụ n'ụzọ Esa eze Juda, kama i soworo ụzọ ndị eze Izrel, megwa ka Juda na ndị bi na Jerusalem kwaa iko, dịka ụlọ Ehab mere onwe ya. I gbukwara ụmụnne gị nke ụlọ nna gị, ndị ka gị mma. Lee, Jehova ga-eji nnukwu ihe otiti tie ndị gị na ụmụ gị na ndị nwunye gị na ihe niile ị nwere. Ị ga-anọkwa n'ọrịa dị ukwuu nke afọ ruo mgbe afọ gị na-apụ n'ọrịa kwa ụbọchị." Jehova wee kpalie mmụọ nke ndị Filistia na ndị Arab ndị nọ n'akụkụ Etiopia megide Jehoram. Ma ha bịara Juda kwakpoo ya na ụlọ eze na ụmụ ya na ndị ikom, ma buru ihe niile dị n'ime nwunye ya, nke mere na ọ dịghịkwa nwoke fọdụrụ ya, dịka Lehahaz nwa nke kacha nta tiri ya ihe n'ime afọ ya na ụmụ ya. Mgbe ihe niile a gasịrị, Jehova gwọrọ ọrịa ahụ. Mgbe nke ahụ gasịrị, n'ihi ọrịa ya, o wee nwụọ afọ 2. Afọ ya gbaziri ọrịa siri ike. Ndị ya emeghịkwa ya osisi dịka nke ndị nna nna ya. Mgbe ọ malitere ịchị, ọ dị afọ 32. Ọ chịrị na Jerusalem ruo afọ 8. Ọ nwụghịkwa na-enweghị ihe ọ chọrọ, ma ha liri ya n'obodo David, mana ọ bụghị n'ili ndị eze. Akwụkwọ Ihe Mere nke 2 isi nke 22. Ndị bi na Jerusalem mere nwa Ahazaya nke ọdụdụ eze n'ụlọ ya, n'ihi na ndị agha ndị bịara na ndị Arab na Kama egbuola ndị okenye niile. Ya mere Ahazaya dị afọ 2 na nwa 40 nke Jehoram eze Juda chịrị. Mgbe ọ malitere ịchị, ọ chịrị otu aha ya bụ Atalaya ada Omri, onye dị afọ 3 na Jerusalem. Nne ya bụ Ehab, n'ihi na nne ya gwara ya ka o soro ụzọ ụlọ ahụ mee ihe ọjọọ. Ya mere o mere ihe ọjọọ n'anya Jehova, dịka ụlọ Ehab, n'ihi na ha bụ ndị ndụmọdụ ya mgbe nna ya nwụsịrị maka mbibi ya. O soro ndụmọdụ ha wee soro Jehoram nwa Ehab eze Izrel gaa agha megide ya. Ya onwe ya bụ Hazad na Gilram emeriri, o wee laghachi ka ọ gwọọ ya na Izrel. N'ihi mmerụ ahụ e merụrụ ya na Rema mgbe ọ lụrụ ọgụ megide Hazael eze Siria, Azarịa nwa Jehoram eze Juda gara ileta Jehoram nwa Ehab na Izrel, n'ihi na ọ na-arịa ọrịa. Ọrụ Chineke mere ka mbibi ahụ dakwasị Jehoram, n'ihi na mgbe ọ gara Loram, n'ihi na mgbe ya na Jehoram gara imegide Jehu nwa Nimshi, onye Jehova tere mmanụ ibibi ụlọ Ehab. Mgbe Jehu kpere ikpe n'ụlọ Ehab, wee hụ ndị isi nke Juda na ụmụnne Ehab ka ha na-eche Ehab, o gburu ha. Mgbe ahụ ya na ha kpọrọ ya chọọ Ahazaya ebe o zoro na Samaria. Ha wee kpọta ya na Lehu, gbuo ya, lie ya, n'ihi na ha kwuru, "Ọ bụ nwa Jehoshafat, onye ji obi ya dum chọọ Jehova." Nke a mere ka ụlọ Ahazaya ghara inwe ike iweghachi mgbe Atalia eze nne Ahazaya nụrụ na nwa ya nwoke anwụọla. O biliri wee bibie ụmụ eze niile nke ụlọ Juda. Ma Leoshabet adaeze were nwa Ahazaya tinye ya n'etiti ụmụ eze ndị a ga-egbu, tinyekwa ya na nwa ya nwaanyị n'ime ụlọ ndina. Leoshabet ada eze Jeroham, nwunye Jehoada onye nchụaja, n'ihi na ọ bụ nwanne Ahazia, zoro ya n'aka Atalia. O gbughị ya. O wee nọrọ n'ụlọ Chineke ruo afọ 6 mgbe Atalia na-achị ala ahụ. Akwụkwọ Ihe Mere nke 2 isi nke 23. N'afọ nke 7, Jehoiada ndị isi agha nke ndị agha narị afọ, ya bụ Azarịa nwa Jeroham, Ishmel nwa Lehohan, Azarịa nwa Obed, Masaya nwa Adia na Elishafet nwa Zikri. Ha wee gaa Juda wee
kpọkọta ndị Livayị si n'obodo niile dị na Juda na ndị isi nna Izrel. Ha wee bịa Jerusalem. Nzukọ ahụ dum zukọtara n'eze n'ụlọ Chineke. O wee sị ha, lee, ha ga-achị dịka Jehova kwuru. Nke a bụ ihe nwa eze gị ga-eme n'ime ụmụ Devid. Otu ụzọ n'ụzọ atọ n'ime unu na-abịa n'ime ndị nchụàjà n'ụlọ Chineke nke ụbọchị izu ike nke ụbọchị 7. Otu ụzọ n'ụzọ atọ ọzọ ga-abụ ụlọ ndị nche eze. Otu ụzọ n'ụzọ atọ ọzọ ga-abụ ntọala. Ndị niile ga-eguzo n'ogige ụlọ Jehova. Mana ka onye ọbụla ghara ịbanye n'ime Jehova, ndị Livayị ndị na-eje ozi ga-abanye n'ụlọ Jehova, ma ewezuga ndị nchụàjà, n'ihi na ha dị nsọ. Mana ndị niile bi na ya, ndị Livayị ga-agba eze gburugburu. Ha ga-echekwa Jehova. Onye ọbụla ga-eji ngwa ọgụ n'aka ya. Onye ọbụla ga-abanye n'ụlọ ahụ ga-anwụ. Ọ ga-anọnyere eze mgbe ọ na-abanye na mgbe o mere ihe niile onye nchụàjà nwere. Ndị Livayị na ndị Livayị ga-apụ. Ndị niile e nyere iwu, ha wee kpọrọ onye ọbụla n'ime ndị ikom ya, ndị na-abịa n'ụbọchị izu ike na ndị na-apụ n'ụbọchị izu ike, n'ihi na onye nchụàjà enweghị usoro. Lohada onye nchụàjà wee nye ndị isi 100 ube na ọta ndị dị n'ụlọ Chineke, ndị eze Devid mere. O wee mee ka ndị mmadụ niile kwụsị, onye ọbụla ji ngwa ọgụ ya n'aka ya, site n'akụkụ aka nri nke ụlọ ahụ gaa n'akụkụ aka ekpe nke ụlọ ahụ, n'akụkụ ebe ịchụ àjà n'ụlọ ahụ gburugburu eze. Ha wee kpọpụta nwa eze ahụ, tee ya okpueze, nye ya ihe akaebe, meekwa ya eze. Jehoiada na ụmụ ya wee tee ya mmanụ sị, Chineke kwuru, eze. Ma mgbe Atalia nụrụ mkpọtụ nke ndị mmadụ na-agba ọsọ ma na-eto eze, o wee soro ndị mmadụ bata n'ụlọ Jehova. Mgbe o lere anya, lee, eze guzo n'akụkụ ogidi ya n'ọnụ ụzọ ámá. Ndị isi na ndị opi ndị ọzọ nọkwa n'akụkụ eze. Ndị niile bi n'ala zukọrọ ọnụ wee fụọ opi. Ndị ọbụ abụ jikwa ngwa egwu. Ndị nwere ike ịbụ abụ nọkwa na-ekpe ekpere. Atalia wee dọwaa uwe ya ma mee ka ọ ghọgbuo eze. Ndị isi nke narị ndị agha si n'otu ahụ wee sị ha, kpọpụta ya n'ọhịa. Ka ndị na-eso ya sị, unu egbula ya n'ụlọ ya site na mma agha, n'ihi na onye nchụàjà nwere Onyenwe anyị. Ha wee jide ya aka. Mgbe ọ bịarutere n'ọnụ ụzọ ámá ịnyịnya n'ụlọ eze, ha gburu ya ebe ahụ. Jehoiada wee gbaa ndụ n'etiti ya na ndị mmadụ niile na eze, na ha ga-abụ ndị nke Jehova. Ndị mmadụ niile wee gaa n'ụlọ Bel, bibie ebe ịchụ àjà na ihe oyiyi ya, gbuokwa Matan onye nchụàjà Baal n'ihu ebe nchụàjà. Jehoiada wee họpụta ndị ọrụ maka ụlọ Jehova n'okpuru aka ndị nchụàjà na ndị Levit, bụ ndị Devid kesara maka ụlọ Jehova, ka ha chụọ àjà nsure ọkụ nye Jehova, dịka e dere ya n'iwu Mosis, ya na abụ na ukwe dịka iwu Devid si dị. O tinyere ndị nche ọnụ ụzọ ámá n'ọnụ ụzọ ụlọ Jehova, ka onye ọbụla na-adịghị ọcha n'ihe ọbụla ghara ịbanye. O wee chịa ndị isi nke 100 na ndị isi nke ndị mmadụ na ndị niile bi n'ala ahụ, kpọpụta eze n'ụlọ Jehova. Ha wee gaa n'ọnụ ụzọ ámá nke ụlọ eze, meekwa ka eze nọrọ n'oche eze nke alaeze ahụ. Ndị ala ahụ niile wee gbakee, obodo ahụ wee gbakee, ha dara jụụ mgbe ha ji mma agha gbuo Atalaya. Akwụkwọ ihe e mere nke abụọ, isi nke 24. Otu Loash dị afọ 10 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 40 na Jerusalem. Aha nne ya bụ Loash na-akpa agwa ọma tupu ụbọchị Lohada onye nchụàjà. Lohada lụrụ nwunye ya abụọ, o wee mụọ ụmụ nwoke na ụmụ nwanyị. Loash wee chee echiche ime ka ụlọ Jehova dị ọhụrụ. O wee kpọkọta ndị nchụàjà na ndị Livayị, gwa ha ka ha nakọta ego n'Izrel dum iji rụzie ụlọ Jehova unu site n'afọ ruo n'afọ. Meenụ ngwa ngwa ime ya, mana ndị Livayị emeghị ngwa ngwa. Ya mere eze kpọrọ Lohada onye isi wee sị ya, gịnị mere na unu arịọghị ndị Livayị ka ha si na Juda na Jerusalem weta ụtụ isi nke Mosis ohu Jehova na nke nzukọ Izrel maka ụlọ nkwari Ahalia? Ụmụ ya bibiri ụlọ Chineke. Ha nyekwara Belem ihe niile a raara nye ụlọ Jehova.
Ya mere eze nyere iwu ka o wuo igbe ma debe ya ma ọ bụrụ na ọ dị n'ezi ọnụ ụzọ ámá nke ụlọ Jehova. Ha kpọsara ya na Juda na Jerusalem niile ka ha wetara Jehova otuto nke Mosis, ohu Chineke, nke e nyere Izrel n'ọzara. Ndị niile na ndị mmadụ niile zukọtara wee buru ma tụba n'igbe ahụ ruo mgbe ha rụchara ọrụ ha. Mgbe oge ruru, ha butere igbe ahụ n'aka ndị Livayị wee buru igbe ahụ gaa n'aka onye na-ejere eze ozi. Mgbe ha hụrụ na e nwere ọtụtụ ihe dị n'ime igbe ahụ, odeakwụkwọ eze na nna ya nke onye nchụaja họpụtara bịara wụsa igbe ahụ, legide ya anya, weghachi ya n'ọnọdụ ya. Ha wee mee ya kwa ụbọchị. Ha wee chịkọta ụrọ na ụba. Eze na Jehoiada nyere ya na ndị na-arụ ọrụ n'ụlọ Jehova, nye ndị na-akpụ ihe na ndị na-akpụ ihe ka ha wee kwụghachi ụlọ Jehova. Ha nyekwara ndị na-arụ ọrụ igwe na ahịhịa iji kwụọ ụgwọ ụlọ Jehova. Ndị ọrụ ahụ wee rụọ ọrụ, wee jiri aka ha rụzie ọrụ ahụ. Ha wee tinyeghachi ụlọ Chineke n'ọnọdụ ya ma mee ka o sie ike. Mgbe ha rụchara, ha wetara ihe ụfọdụ n'ime torpedo ahụ n'ihu eze na Lohada, ndị ji ya rụọ ihe eji arụ ụlọ Jehova, nke bụ arịa maka ọrụ okpukpe, arịa maka ihe nsure ọkụ, arịa ọlaedo na torpedo. Ha wee na-esuri ọkụ n'ụlọ Jehova n'ụbọchị niile. Ma Lohada mere agadi, ụbọchị ya ejuwokwa, o wee tee ya ọbara. Ọ dị 130 mgbe ọ nwụrụ. Ha gbara ya ọkụ n'obodo Devid na ndị eze, n'ihi na o mere ihe ọma n'Izrel. Chineke dị umeala n'obi na n'ebe ụlọ ya dị. Mgbe Jehoiada nwụsịrị, ndị isi nke Juda bịara gwa eze okwu. Eze gere ha ntị. Ha hapụrụ ụlọ Jehova Chineke nke ndị nna nna ha, wee fee otu igwe na arụsị. Iwe wee dakwasị Juda na Jerusalem n'ihi nke a. Chineke zigara ndị amụma n'etiti ha ka ha dozie ha laghachikwute Onyenwe anyị. Ha mere mkpesa n'etiti onwe ha, ma ha egeghị ntị. Mmụọ Chineke dakwasịrị Zekaraya nwa Jehoiada onye nchụaja, onye guzoro n'ihu ndị mmadụ wee sị ha, "Nke a bụ ihe Chineke kwuru. Gịnị mere unu ji emebi iwu Jehova? N'ezie, unu agaghị enwe ihe ịga nke ọma, n'ihi na unu ahapụla Jehova, ya onwe ya ahapụkwana unu." Ha wee gbaa izu megide ya ma tụọ ya nkume, dịka iwu eze si dị n'ogige ụlọ Jehova. Eze ahụ echetaghị obiọma Jehoiada nna ya mere ya, kama o gburu nwa ya nwoke. Mgbe ọ nwụrụ, ọ sịrị, "Jehova lere anya ma mee ya." Mgbe afọ ahụ gwụchara, ndị agha Siria bịara imegide ha. Ha wee bịa megide Juda na Jerusalem, bibie ndị isi niile nke ndị mmadụ. Ha zigara ndị nwunye niile n'eze Damaskọs. Ọ bụ ezie na ndị agha Siria abịala na obere igwe mmadụ. Jehova nyefere ọtụtụ ndị agha n'aka ha, n'ihi na ha hapụrụ Jehova Chineke nke ndị nna nna ha. Ha wee kwuo okwu megide ihe ọjọọ. Mgbe ha si n'ebe ọ nọ pụọ, n'ihi na ha hapụrụ ya n'ọrịa dị ukwuu, ndị ohu ya gbara izu imegide ya site n'ọbara ụmụ Jehoiada onye nchụaja. Ha wee gbuo ya n'elu ihe ndina ya, o wee nwụọ. Ha wee lie ya n'obodo Devid, ma ha elighị ya n'ili ndị eze. Ndị a bụ ndị gbara izu megide ya: Zabad nwa Shimrat onye Amọn, na Jehozabad nwa Shimret onye Moab, na ụmụ ya, dịka ego ụtụ isi ọ natara na ntọala ụlọ Chineke si dị. A na-ede ha n'akụkụ ihe mere eme nke akwụkwọ ndị eze. Amazaya nwa ya eze n'ụlọ ya. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 25. Amazaya dị afọ 5 ma ọ malitere ịchị. Ọ chịrịkwara 9. Aha ya bụ Jid-Ednọn, afọ 29 n'ime Jeru ụlọ nne ya, site na Jerusalem. O mere ihe dị mma n'anya Jehova, mana ọ bụghị n'obi zuru oke. Mgbe o guzobere alaeze ahụ maka ya, o gburu ndị ohu ya bụ ndị gburu mmadụ, gbuo nna ya eze, ma o gburughị ụmụ ya. Kama o mere ihe edere n'iwu na n'akwụkwọ nke Mosis, ebe Jehova nyere iwu sị, ndị nna agaghị anwụ maka ụmụ ha, ụmụ agaghịkwa anwụkwa maka nna. Onye ọbụla ga-anwụ maka mmehie ya.
Amazaya wee kpọkọta ndị Juda wee họpụta ha ndị isi nke puku kwụrụ puku na ndị isi nke narị otu narị, dịka ụlọ ndị nna ha si dị, n'ime Juda na Benjamin niile. O wee họpụta ha site na ndị dị afọ 20 na karịa, wee chọta n'etiti ha 300,000 ndị a họpụtara ịga agha ma na-ebu ube na ụta. Ọ rịọkwara Izrel ka ha nye 100,000 ndị dike maka 100 talenti ọlaọcha. Ma otu onye nke Chineke gwara ya sị, "Eze, ekwela ka ndị agha Izrel soro gị gaa, n'ihi na Jehova anọghị n'etiti Izrel na n'etiti ndị Ifrem dum. Ọ bụrụ na ọ bụghị, pụọ lụọ agha gị, kama Chineke ga-eme ka ị daa n'ihu onye iro, n'ihi na Chineke nwere ike inyere aka na iweda ala." Amazaya wee sị onye nke Chineke, "Gịnịzi ka anyị ga-eme maka 100 talenti m nyere ndị agha Izrel?" Onye nke Chineke wee zaa ya sị, "Onyenwe anyị nwere ike inye unu ihe karịrị nke ahụ." Amazaya kewapụrụ ha, ya bụ ndị agha si na Efrem, bịakwute ya ka ha wee laghachi n'ebe ha nọ. Iwe ha wee dị ọkụ nke ukwuu megide Juda. Ha wee laghachi n'ebe ha nọ n'iwe dị ukwuu. Amazaya wee gbaa onwe ya ume, duru ndị ya wee banye na ndagwurugwu nnu, merie ụmụ Siel 10,000. Ụmụ Juda kpọrọ 10,000 ọzọ, kpọta ha n'elu ụlọ elu, tụda ha n'elu ụlọ elu ahụ, gbọtuo ha niile. Ma ndị agha ahụ, bụ ndị Amazaya chụpụrụ ka ha ghara ịga lụso ndị ya ọgụ, wedatara n'obodo ndị dị na Juda, site na Samaria ruo Bet-Horon. O gburu 3,000 n'ime ha, ma sie ọtụtụ anụ n'ime ha. Mgbe Amazaya lọtara site na igbu ndị Edọm, o wetara chi ụmụ Sia, mee ha chi ya, fee ha ofufe ma surie ihe nsure ọkụ n'aha ha. Ya mere Jehova were iwe megide Amazaya, wee zigara ya onye amụma sị, "Gịnị mere i ji chọọ chi nke ndị mmadụ, bụ ndị na-enweghị ike ịnapụta ndị mmadụ n'aka gị?" Mgbe ọ na-agwa ya okwu, ọ sịrị ya, ha mere gị onye ndụmọdụ nke ndị eze. Kwụsị ime nke ahụ. Gịnị mere ha ga-eji tigbuo gị? Onye amụma ahụ kwụsịrị wee sị, "Amaara m na Chineke ekpebiela ibibi gị, n'ihi na i mere nke a, ma i rubeghị isi na amara m." Amazaya eze Juda wee kpọkọta ndị mmadụ, zigara Joash nwa Jehoahaz nwa Jehu eze Izrel ozi sị, "Bịa ka anyị chee ihu." Ma Joash eze Izrel zigara Amazaya eze Juda ozi sị, "Osisi uke dị na Lebanọn zigara osisi sida dị na Lebanọn ozi sị, nye nwa m nwoke nwa gị nwaanyị ka ọ lụọ." Anụ ọhịa nke dị na Lebanọn wee gaa zọpịa uke ahụ. Ị na-eche, sị, "Lee, i meriela Edọm, obi gị na-akwakwa gị ka ị tụrụ ọnụ ugbu a nọrọ n'ụlọ gị. Gịnị mere i ji kpọọ isiala iji merụọ onwe gị ahụ ma wedata Juda gị?" Ma Amazaya egeghị ntị, n'ihi na Chineke chọrọ ka e nye ya ha, n'ihi na ọ chọrọ chi Edọm. Mgbe ahụ Joash eze Izrel pụrụ, ya na Amazaya eze Juda, wee hụ ibe ha n'ihu Bet-Shemesh nke dị na Juda. Juda wee gbuo ikpere n'ala n'ihu Izrel. Onye ọbụla wee gbaga n'ụlọ ikwu ya. Ma Joash eze Izrel kpọrọ Amazaya eze Juda, nwa Jehoahaz gaa Bet-Shemesh, kpọta ya na Jerusalem, wee kwatuo mgbidi Jerusalem site n'ọnụ ụzọ ámá Efrem ruo n'ọnụ ụzọ ámá nkuku, 400 kubit. O wee chịkọta ọlaedo na ọlaọcha niile, na ihe niile dị n'ụlọ Chineke na Obed-Edọm, na akụ dị n'ụlọ eze, na ụmụaka ndị ejidere, wee laghachi Samaria. Amazaya nwa Joash eze Juda nọgidere n'ọchịchị afọ 50. Mgbe ọ nwụrụ, nke eze gasịrị, Joash nwa Jehoahaz eze Izrel. Ma ihe ndị ọzọ Amazaya mere nke mbụ na nke ikpeazụ, ọ bụghị n'akwụkwọ ndị eze Juda na Izrel ka e dekọrọ ha. Mgbe Amazaya hapụsịrị Jehova, ha mere aghụghọ megide ya na Jerusalem. Mgbe ọ gbagara Lakish, ha chụsoro ya wee gbuo ya na Lakish. Ha wee buru ya n'elu ịnyịnya wee lie ya na nna nna ya n'obodo Juda. Akwụkwọ Ihe Mere nke Abụọ, isi nke 26.
Ndị Juda niile wee were Vizia onye dị afọ 60 mee ya eze n'ọnọdụ nna ya Amazaya. Ọ zụtara Elọt wee laghachi na Juda mgbe eze nwụsịrị, ya na nna nna ya. Vizia dị afọ 60 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 250 na Jerusalem. Aha nne ya bụ Jekloya nke Jerusalem. O mere omume ọma n'ihu Jehova dịka nna ya Amazaya mere. Ọ chọrọ Chineke n'oge Zekaraya, onye ghọtara ohu Chineke. Mgbe ọ chọrọkwa Jehova, Chineke mere ka o nwee ihe ịga nke ọma. N'ezie, ọ gara agha megide ndị Filistia ma kwatuo mgbidi Gat, mgbidi Jabna na mgbidi Ashdọd, wee wuo obodo na Ashdọd n'etiti ndị Filistia. Chineke nyere ya aka megide ndị Filistia ma megide ndị Arab bi na Goba na Hamonium na Amọn nke ọma. Ọzaya zụtara ụlọ elu ọnụ ụzọ ámá Ijipt n'ihi na o nyere Vizia onyinye dị ukwuu. Aha ya wee gbasaa ruo n'ọnụ ụzọ ámá nkuku nke Jerusalem, n'ọnụ ụzọ ámá ndagwurugwu nọ n'akụkụ ụzọ, ma mee ka ha sie ike. O wuru ụlọ elu n'ọhịa ma gwuo ọtụtụ olulu mmiri, n'ihi na o nwere ọtụtụ ehi n'ebe ndagwurugwu na ubi, ndị ọrụ ubi na ndị na-akọ ubi n'ugwu na n'ugwu. N'ihi na ọ hụrụ ụgbọ mmiri n'anya, Vizia nwekwara ọtụtụ ndị agha na-aga agha na igwe dị iche iche dịka aha ha siri dị, n'okpuru Akaliel odeakwụkwọ, Masaya onyeisi, na n'okpuru Hananaya, otu n'ime ndị isi eze. Ngụkọta nke ndị isi ezinụlọ nke ndị dike dị 2,600. Ndị agha nọ n'okpuru aka ha, 100,000 mmadụ 3,500 na-alụ ọgụ ike iji nyere eze megide onye iro. Vizia wee doziri ọta, ube, ọkpụ agha, brij, ụta na nkume ka ndị agha dum wee tụọ ha. O mekwara ihe eji arụ ọrụ na Jerusalem ka o wee tinye ha n'elu ụlọ elu na n'elu ụlọ ndị dị n'elu ụlọ iji tụọ akụ na nkume ukwu. Aha ya wee gbasaa ebe niile n'ihi na Chineke nyere ya aka nke ukwuu ruo mgbe ọ dị ike. Ma mgbe o siri ike, obi ya dị elu ruo mbibi, n'ihi na ọ gafere ụlọ nsọ Jehova iji sirie ihe nsure ọkụ. Jehova bụ Chineke ya wee banye n'elu ebe ịchụ àjà ihe nsure ọkụ. Mgbe ọ gasịrị, Azaraya onye nchụàjà batara, ya na ndị nchụàjà 4 nke Jehova bụ ndị dike. Ha gwara eze Vizia sị ya, ọ bụghị gị Vizia ị ga-esuru ihe nsure ọkụ nye Jehova, kama ọ bụ maka ndị nchụàjà bụ ụmụ Erọn, ndị e doro nsọ isuru ihe nsure ọkụ. Pụọ n'ebe nsọ ahụ, n'ihi na imebiwo iwu. Ị gaghịkwa enwe nsọpụrụ n'ebe Onyenwe anyị Chineke nọ. Vizia wee were iwe, o jikwa ihe nsure ọkụ n'aka ya lie ya. Mgbe ọ na-ewe iwe megide ndị nchụàjà, ekpenta pụtara na egedege ihu ya n'ihu ndị nchụàjà n'ụlọ Jehova, n'akụkụ ebe ịchụ àjà nke ihe nsure ọkụ. Mgbe Azaraya bụ onyeisi ndị nchụàjà na ndị nchụàjà niile lere ya anya, lee ekpenta dị n'ihu ya, wee mee ka ọ pụọ ngwa ngwa. A chụpụrụ ya n'ihi na Jehova etiwo ya ihe. Eze Vizia bụ onye ekpenta ruo ụbọchị ọ nwụrụ. O bikwara dị ka onye ekpenta n'ụlọ dịpụrụ adịpụ, n'ihi na e bupụrụ ya n'ụlọ Jehova. Lotam nwa ya wee chịa n'ezi ụlọ eze, ma chịkwara ndị ala ahụ. Banyere ihe ndị ọzọ Vizia mere, nke mbụ na nke ikpeazụ, nke Azaya nwa Amos onye amụma dere, Vizia na nna nna ya dina n'ụra, e wee lie ya na nna nna ya n'ala ili nke bụ ikike eze, n'ihi na ha sịrị ọ bụ onye mkpenta. Lotam nwa ya wee chịa n'ọnọdụ ya. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 27. Lotam dị afọ 52 mgbe ọ chịrị afọ 60. Ọ malitere ịchị. Aha nne ya dị afọ 10 na Jerusalem, nke ya bụ Jerusha Azazadọk. O mere nke ọma n'anya Jehova ihe niile nna ya Vizia mere, n'ihi na ọ baghị n'ụlọ nsọ Jehova. Ndị mmadụ wee nọgide na-emebi ụzọ ya. Ọ zụtara ọnụ ụzọ ámá nke ụlọ Jehova ma zụta ọtụtụ ihe n'elu mgbidi nke ụlọ elu ahụ. Ọ zụtakwara obodo n'ugwu Juda n'ime ọhịa. Ọ zụtara ụlọ elu na ụlọ elu. Ọ lụrụ ọgụ megide eze ụmụ Amọn ma lụso ha ọgụ. N'otu afọ ahụ,
Ụmụ Amọn nyere ya 100 puku kọtụ 10 nke ọka wit na puku kọtụ 10 nke ọka balị. Nke a bụ ụmụ Amọn nyere ya n'afọ nke abụọ na nke atọ. Lotam wee dị ike n'ihi na ọ na-edu agha ya n'ihu Jehova Chineke ya. Ihe ndị ọzọ Lotam mere, agha ya niile n'ụzọ ya, dịka n'akwụkwọ nke ndị eze Izrel na Juda. Ọ dị afọ 52 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 60 na nna nna ya na Jerunna. Ha wee lie ya n'obodo Salem. Lotam wee dina n'ọnwụ ya na David. Ahaz nwa ya chịrị n'ọnọdụ ya. Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 28. Ahaz dị afọ 20 mgbe ọ nọ na Jerusalem. O meghịkwa ihe nna ya, ma ọ gbasoro ụzọ olulu mmiri n'ihu Jehova dịka David si chụpụ Beliam. Ọ kwakwara iwe n'ebe Izrel nọ ma wuo ihe oyiyi agbaziri agbazi na ndagwurugwu Ben Himom ma gbaa ụmụ ya ọkụ, dịka ihe arụ nke ndị mba ọzọ si dị, bụ ndị Jehova chụpụrụ n'ihu ihe nsure ọkụ na-esi isi ụtọ, ọbụna n'ime obodo ndị dịpụrụ adịpụ nke Izrel. Ọ chụrụ àjà ya mere Jehova bụ Chineke mere ya ebe dị na ugwu na n'okpuru akwụkwọ ndụ, nyere ya aka eze ndị Siria bụ ndị meriri ya. Ma lee ka ọtụtụ a dọtara n'agha wee kpọbata ha n'aka eze Izrel bụ Damaskọs. A napụtakwara ya n'ogbugbu dị ukwuu. Peka nwa Remalaya gburu ndị Juda niile dị ike n'otu ụbọchị, 6,000 n'ime ha, n'ihi na ha hapụrụ Onyenwe anyị Chineke nke ndị nna ha. Ziknọn nwa eze dị ike. Azrikam onyeisi nwoke Ifrem gburu Masaya ụlọ ahụ. Elkana onye nke abụọ nke eze ụmụ Izrel wee dọọrọ puku ụmụnne ha abụọ n'agha. Ụmụ nwanyị, ụmụ nwoke na ụmụ nwanyị buru ọtụtụ anụ ahụ wee buru ya na Samaria. Ma e nwere onye amụma Jehova, onye aha ya bụ Oded, onye gara n'ihu ndị agha na-abịa Samaria wee gwa ha okwu. Lee, n'ihi na Jehova Chineke nna unu were iwe megide Juda, o gbuwe ha n'iwe nke ruru eluigwe. Ugbu a unu na-achọ ijide ụmụ Juda na Jerusalem dịka ndị ohu na ndị enyemaka nye unu. Mana unu abụghị ndị mmehie n'ihu Jehova Chineke unu. Ugbu a geenụ m ntị ma hapụ ndị unu dọtara n'agha n'etiti ụmụnne unu, ndị unu dọtara n'agha ọzọ, n'ihi na iwe dị ọkụ nke Jehova dị n'ahụ unu. Ya mere, ụfọdụ n'ime ndị isi nke ụmụ Efraim, Azaria nwa Lehohan, Berekaya nke Mishlemot, Zihizkia nwa Shalom na Amasa nwa Hadla megidere ndị si n'agha bịa, wee sị ha, unu ekwela ka ndị a dọtara n'agha bata ebe a, n'ihi na nke a ga-abụ mmehie megide Jehova. Unu na-ezube ime ka mmehie anyị na njehie anyị bawanye. Ọ bụ ezie na njehie anyị dị ukwuu, iwe dị ọkụ nke Chineke dịkwa megide Izrel. Ndị agha ahụ wee hapụ ndị a dọọrọ n'agha ma gbupụ ọnụ mmiri n'ihu ndị isi n'obodo ahụ dum. Ndị ikom akpọrọ aha wee bilie jide ndị a dọrọ n'agha, yikwasị ndị niile gba ọtọ n'ime ha uwe, kpụọ ha akpụkpọ ụkwụ, nye ha nri na mmiri, mee ka ndị ọhụrụ, ma bufee ịnyịnya ibu niile ndị na-adịghị ike, kpọbata ha na Jeriko bụ obodo nkwụ, nye ụmụnne ha. Ha wee laghachi Samaria. N'oge ahụ eze Ahaz rịọrọ ndị eze nke obodo ndị Edọm bịakwara karịa. Ha gburu Ruasa iji nyere ha aka, n'ihi na ma dọrọ ndị a dọrọ n'agha. Ndị Filistia meririkwara mpaghara ala na ndịda Gedorat na Shoko, tinyere Juda ha, wee jide Bet-Shemesh, Alion obodo nta, Timna na obodo nta ya, na Gimzo na obodo nta ya, wee biri n'ebe ahụ n'ihi Ahaz eze Izrel. N'ihi na Jehova wedara onye bụrụ abụ n'ahụ Juda ma mebie iwu Jehova nke ukwuu. Tilgat so ya wee nye ya nsogbu ma ghara ime ka ọ dị ike. Ahaz wee were akụkụ nke ụlọ Jehova, nke ụlọ ndị eze na ndị isi,
wee nye ya eze Asiria, ma ọ baghị uru eze ahụ. N'oge mkpagbu ya, o mere mmehie ndị ọzọ megide ya, n'ihi na ọ bụ Jehova, nke a bụ eze Ahaz. Ha chụụrụ chi Damaskọs àjà, bụ ndị na-emekpa ha ahụ, wee sị, n'ihi na chi nke ndị eze Siria nyere ha aka, ha ga-achụkwara m àjà. Ha bụ mbibi ya na nke ihe niile. Mgbe ahụ Ehaz kpọkọtara Izrel. Mgbe ahụ ihe dị n'ụlọ Chineke gbawara obodo ahụ ihe dị n'ụlọ Chineke, mechie ọnụ ụzọ ụlọ Jehova, meekwa ebe ịchụ àjà n'akụkụ niile nke Jerusalem na obodo Juda niile. E kere ebe a ga-esi na-esuri ọkụ ihe nsuri ọkụ nye ma kpasuo chi ndị ọzọ iwe. Jehova bụ Chineke nke nna nna ya. Banyere ihe ndị ọzọ o mere n'ụzọ ya niile, site na mbụ ruo na nke ikpeazụ, lee, e dere ha n'akwụkwọ nke eze Juda na Izrel. Ehaz wee soro nna nna ya dina, ha wee lie ya n'obodo Jerusalem, ma ha ebugaghị ya n'ili ndị eze Izrel. N'ọnọdụ ya, Hezekaya nwa ya chịrị. Akwụkwọ Ihe Mere nke abụọ, isi nke 29. Hezekaya malitere ịchị mgbe ọ dị afọ 20 na Jerusalem, afọ 520. Ọ chịrịkwa. Aha nne ya bụ Zekaraya. O mere omume ọma n'ime Onyenwe anyị, dịka o si mee. Devid nna ya nwere nkịta n'ụlọ Jehova, nke meghere ọnụ ụzọ ámá nke Onyenwe anyị. Aha ya bụ Abija, nwa nwaanyị anya nke afọ 5, n'afọ mbụ n'ọnwa nke ọchịchị ya, wee kwadobe ya. O wee kpọkọta ha n'ụzọ ọwụwa anyanwụ, kpọbata ndị nchụàjà na ndị Livai, wee sị ha, geenụ m ntị, unu ndị Livai, doonụ onwe unu nsọ ugbu a, doonụ ụlọ Chineke nke nna unu ha nsọ. Wepụkwa ihe ruru unyi n'ebe nsọ ahụ, n'ihi na nna anyị ha ejehiewo ma mee ihe ọjọọ n'anya Jehova Chineke anyị. Ha hapụwokwa ya, ha ewepụwo ihu ha n'elu ugwu Jehova. Ha gbahapụwokwa azụ ha. Ha mechikwara ọnụ ụzọ ámá, gbanyụọ oriọna. Ha esurughị ihe nsuri ọkụ. Ha achụghịkwa àjà n'ebe nsọ nye Chineke nke Izrel. Ya mere iwe Jehova bịakwutere ha dịka mgbasa, ihe tọgbọrọ n'efu na ihe ịma aka, dịka unu si hụ n'anya unu. N'ihi na lee, nna anyị ha adawo site na mma agha. Ụmụ anyị nwoke na ụmụ anyị nwaanyị na nwunye anyị nọ n'agha n'ihi otu ihe ahụ. Ugbu a anyị na-ezube ime nkwekọrịta na Jehova, Chineke nke Izrel, ka o wee wepụ iwe ya dị ọkụ n'ebe anyị nọ. Ugbu a ụmụ m, unu aghọgbula onwe unu, n'ihi na Jehova ahọpụtala unu ka unu guzoro n'ihu ya, jeere ya ozi, ka unu bụrụ ndị ozi ya na ndị na-esuru ihe nsuri ọkụ. Ndị Livai wee bilie, Mahatet nwa Amishal na Lua nwa Azariya, site n'ụmụ Kohat, site n'ụmụ Merari, Kish na Abid, na Azariya nwa Jehalel, site n'ụmụ Geshonai, Lua nwa Zimma, na Eden nwa Izrel. Lua n'ime ụmụ Elizafan, Shimri, Zekaraya na Matanaya. N'ime ụmụ Esaf, ụmụ Hemam, Liel na Shimei. N'ime ụmụ Ledutun, Shimei na Viziel. Ha wee kpọkọta ụmụnne ha, doo onwe ha nsọ. Ha wee bịa dịka iwu eze na okwu Jehova si dị, iji chebe ụlọ Jehova. Ndị nchụàjà wee banye n'ime ụlọ Jehova, dozie ya, wee wepụta ihe rụrụ arụ niile ha hụrụ n'ụlọ nsọ Jehova na ogige ụlọ Jehova. Ndị Livai wee buru ya gaa n'osimiri Kidrọn. Ha wee malite ido ya nsọ n'ụbọchị mbụ nke ọnwa mbụ. N'ụbọchị nke 8 nke ọnwa ahụ, ha bịarutere n'ọnụ ụzọ ámá nke Jehova, wee doo ụlọ Jehova nsọ n'ụbọchị 8. N'ụbọchị nke 16 nke ọnwa mbụ ha mechiri ya. Ha wee bịakwute eze Hezekaya sị, anyị edowe ụlọ Jehova niile nsọ, ebe ịchụ àjà nke àjà nsuri ọkụ na ihe niile ya, tebụl achịcha na ihe niile ya, ihe niile nke eze Ehaz doziri mgbe ọ chịrị ma mebie iwu. Anyị edoziwe ha ma doo ha nsọ. Lee, ha nọ n'ihu ebe ịchụ àjà nke Jehova. Eze Hezekaya wee bilie n'isi ụtụtụ, kpọkọta ndị isi obodo, wee jee n'ụlọ Jehova. Ha wee weta ehi 10,
ebule 10, ụmụ atụrụ 10 na ewu 10, dịka àjà maka alaeze, maka ebe dị nsọ na maka Juda. O wee nye ndị nchụàjà bụ ụmụ Erọn iwu ka ha chụọ ha n'ebe ịchụ àjà nke Jehova. Ha wee gbuo ehi, ndị nchụàjà wee nara ọbara ha, fesa ya n'ebe ịchụ àjà ha, ma burukwa ebule, fesa ọbara ha n'ebe nchụàjà, ma gbuo ụmụ atụrụ ahụ, fesa ọbara ha n'ebe ịchụ àjà. Ha wee weta ewu maka àjà mmehie n'iru eze na nzukọ ahụ, tii ha n'elu ebe ịchụ àjà nke Jehova, aka n'isi ha. Ndị nchụàjà gburu ha ma jiri ọbara ha kpuchie ebe ịchụ àjà ahụ, iji mee ka Izrel niile dịghachi na mma. N'ihi na eze enyela iwu maka àjà nsure ọkụ na àjà mmehie maka Izrel dum. Ọzọkwa, n'ụlọ Jehova, o mere ka ndị Livayị jiri simbal, une na une, dịka iwu Devid si dị, nke Gad onye ohu eze, na nke Netan onye amụma, n'ihi na iwu ahụ sitere n'aka Jehova na n'aka ndị amụma ya. Ndị Livayị guzoro na ngwa egwu Devid, ndị nchụàjà jikwa opi. Hezekaya nyere iwu ka a chụọ àjà nsure ọkụ n'elu ebe ịchụ àjà. Mgbe àjà nsure ọkụ malitere abụ, Jehova malitere site na opi na ngwa egwu nke Devid, eze Izrel. Nzukọ ahụ dum wee fee ofufe, na-abụ abụ ma na-afụ opi. Ihe a niile ruo mgbe a chụchara àjà nsure ọkụ. Mgbe a chụchara àjà nsure ọkụ, eze na ndị niile nọ na ya wee kpọọ isiala ma kpọọ isiala. Eze Hedekaya na ndị isi wee nye ndị Livayị iwu ka ha jiri okwu Devid na Asaf onye ohu kpee ekpere nye Jehova. Ha wee jiri ọnụ kpee ekpere, kpọọ isiala, feekwa ofufe. Hezekaya wee kwuo sị, ugbu a unu edoola onwe unu nye Jehova. Bịanụ ebe a, weta àjà na àjà ekpere n'ụlọ Jehova. Nzukọ ahụ wee weta àjà na àjà ekpere. Ndị niile nwere obi ha wee chụọ àjà nsure ọkụ. Aha àjà nsure ọkụ nke nzukọ ahụ wetara bụ ehi 70, ebule 100 na atụrụ 200. Ihe ndị a niile bụ maka àjà nsure ọkụ nye Jehova na maka ido nsọ. Ụmụ ehi 600 na ụmụ atụrụ 200, atụrụ 3000. Ma ndị nchụàjà dị ole na ole, ha enweghịkwa ike ịgbacha akpụkpọ anụ àjà nsure ọkụ niile. Ya mere, ụmụnne ha ndị Livayị nyere ha aka ruo mgbe ha rụchara ọrụ ahụ, ruo mgbe e doro ndị nchụàjà ndị ọzọ nsọ, n'ihi na ndị Livayị nwere obi ike ido onwe ha nsọ karịa ndị nchụàjà. Àjà nsure ọkụ dịkwa ọtụtụ, tinyere abụba nke àjà udo na àjà mmanya maka àjà nsure ọkụ. Ya mere, ozi ụlọ Jehova dị n'usoro. Hezekaya na ndị mmadụ niile wee chegharịa na Chineke emeela ka ndị mmadụ dị njikere otu a, n'ihi na e mere ihe ahụ na mberede. Akwụkwọ ihe e mere nke 2, isi nke 30. Hezekaya zigara Izrel na Juda niile ozi. O dekwara akwụkwọ ozi nye Efraim nwa Manas ka ha bịa n'ụlọ Jehova dị na Jerusalem ime ememme Jehova Chineke Izrel. Eze, ndị isi ya na nzukọ ahụ dum ekwekọrịtara na Jerusalem ime ememme ngabiga n'ọnwa nke 2, n'ihi na ha enweghị ike ime ya n'oge a, n'ihi na enweghị ihe nchụàjà edoro nsọ nke ọma. Ndị mmadụ ezukọghịkwa na Jerusalem. Nke a tọrọ eze na nzukọ ahụ dum ụtọ. Ha kpebiri ịkpọsa n'Izrel dum, site na Bịasheba ruo Dan, ka ha bịa mee emume maka Onyenwe anyị Chineke Izrel na Jerusalem, n'ihi na ha emeghị otu ahụ ogologo oge dịka e dere ya. Ndị na-eje ozi wee jiri akwụkwọ ozi site n'iwu eze na ndị isi ya gaa na Izrel na Juda niile, na-ekwu sị, ụmụ Izrel, laghachikwutenụ Jehova Chineke nke Ebraham, Aịzik na Izrel. Ọ ga-eweghachikwa ndị fọdụrụnụ gbapụrụ n'aka ndị eze Asiria. Unu adịla ka nna unu ha na ụmụnne unu ndị mejọrọ Jehova Chineke nke ndị nna ha, o wee mee ka ha tọgbọrọ n'efu. Dịka unu na-ahụ ugbu a, unu ekwela ka olu unu sie ike dịka nna unu ha, kama nyenụ Jehova aka unu ma bata n'ebe nsọ ya, nke o doro nsọ ruo mgbe ebighị ebi.
Fekwanụ Jehova Chineke unu ofufe, ọkụ nke iwe ya ga-apụkwa n'ebe unu nọ. N'ihi na ọ bụrụ na unu alaghachikwute Jehova, ụmụnne unu na ụmụ unu ga-enweta ebere n'ihu ndị dọrọ ha n'agha. Ha ga-alaghachikwa n'ala a, n'ihi na Jehova Chineke unu nwere obiọma na obi ebere. Ọ gaghịkwa ewepụ ihu ya n'ebe unu nọ, ọ bụrụ na unu ekwenyere ya. Ndị na-eje ozi wee gagharịa site n'obodo ruo n'obodo n'ala Ifrem na Manas ruo Zebụlọn, ma ha chịrị ha ọchị ma chịa ha ọchị. Ma ụfọdụ ndị Asha, Manas na Zebụlọn rubere isi wee bịarute Jerusalem. Aka Chineke dị n'ime Juda, ma mee ka ha mee ihe eze na ndị isi nyere n'iwu dịka okwu Jehova si dị. Ọtụtụ mmadụ zukọtara na Jerusalem ime ememme achịcha nkịtị n'ọnwa nke abụọ, nnukwu nzukọ. Ha wee bilie wepụ ebe ịchụ àjà dị na Jerusalem, ihe niile eji esi nri na-esi isi ụtọ, wepụrụ ha wee tụba ha n'ime iyi Kidrọn. Ha wee gbuo onye na-eme njem n'ụbọchị nke 14 nke ọnwa nke abụọ. Ihere wee mee ndị nchụàjà na ndị Levit. Ha wee doo onwe ha nsọ. Ha wee bubata ntụ ọkụ n'ụlọ Jehova. Ha guzoro n'ọnọdụ ha dịka iwu ha si dị, dịka iwu Mosis onye nke Chineke si dị. Ndị nchụàjà fesakwara ọbara ahụ nke ha natara n'aka ndị Livayị, n'ihi na e nwere ọtụtụ n'ime nzukọ ahụ ndị na-edobeghị nsọ. E nyere ndị Livayị ntụziaka ka ha gbuo onye na-agafe agafe maka ndị niile na-edoghị nsọ, ka ha doo ya nsọ nye Onyenwe anyị. N'ihi na ọtụtụ mmadụ, ya bụ ọtụtụ ndị Efram, Manas, Isaka na Zebụlọn emebeghị ka ha dị ọcha, ma ha riri nza ahụ, mana ọ bụghịkwa dịka e dere ya. Ya mere, Hezekaya kpere ekpere maka ha na-asị, ka Onyenwe anyị dị mma meere ya ebere, onye na-edozi obi ya dum ihu Onyenwe anyị Chineke nke nna nna ya. Ọ bụ ezie na ọ dịghị ọcha dịka nhicha nke ebe nsọ dị. Jehova gara Hezekaya ntị wee gwọọ ndị mmadụ. Ụmụ Izrel ndị nọ na Jerusalem mere ememme achịcha kpọrọ nkụ ruo ụbọchị 10 dị ukwuu. Ụmụ Livayị na ndị nchụàjà na-ekpeku Jehova ekpere kwa ụbọchị, na-abụ abụ na ngwa egwu dị egwu nye Jehova. Hezekaya wee gwa ndị Livayị niile nwere ezi ihe ọmụma ka ha bụrụ abụ nye Jehova. Ha wee rie nri na oriri ahụ ruo ụbọchị 7, chụọkwa àjà udo, kpeekwa ekpere nye Jehova, Chineke nke ndị nna nna ha. Nzukọ ahụ dum kpebikwara ime mmemme ahụ ruo ụbọchị 10 ọzọ. Ya mere, e ji ọnụ mee ụbọchị 7 ahụ, n'ihi na Hezekaya eze Juda enyela ọha ahụ 1,000 ehi na 200,000. Ndị isi enyela ọha ahụ 1,000 ehi na 10,000. E dokwara ọtụtụ ndị nchụàjà nsọ. Nzukọ dum nke Juda zukọrọ ọnụ, na ndị nchụàjà na ndị Livayị, tinyere nzukọ niile si Izrel pụta na ndị mba ọzọ si n'ala Izrel, ma bịa biri na Juda. Ọṅụ dị ukwuu wee dị na Jerusalem, n'ihi na kemgbe ụbọchị Solomọn nwa Devid eze Izrel, ọ dịghị ihe dị otu a na Jerusalem. Ndị nchụàjà na ndị Livayị biliri wee gọzie ndị mmadụ. Ọ nụrụ olu ha, ekpere ha wee rute n'eluigwe, n'ebe obibi ya dị nsọ. Akwụkwọ ihe e mere nke abụọ, isi nke 31. Mgbe ihe ndị a niile gwụchara, Izrel niile nọ n'obodo ndị dị na Juda pụwara wee tipịa ihe oyiyi, tipịa ihe dị n'akụkụ ugwu, tipịa ebe ndị a na-efe ofufe n'ebe ịchụ àjà dị na Juda na Benjamin niile, na Efrem na Manas ruo mgbe ha gwụchara. Ụmụ Izrel niile laghachiri n'ala nke ha, n'obodo nke ha. Hezekaya guzobere mgbanwe nke ndị nchụàjà na ndị Levit, onye ọbụla dịka ọrụ ya si dị, ma ndị nchụàjà na ndị Levit maka àjà nsure ọkụ na maka udo, ije ozi, inye ekele na ikpe ekpere n'ọnụ ụzọ ámá nke ụlọ ntu Jehova. Oke eze bụ ihe onwunwe ya maka ọkụ, ya bụ maka ọkụ n'ụtụtụ na n'ehihie, maka ọkụ n'ụbọchị izu ike, ọnwa ọhụrụ na ememme dị nsọ, dịka e dere ya n'iwu Onyenwe anyị. O nyekwara ndị bi na Jerusalem iwu ka ha nye ndị nchụàjà na ndị Levit oke, ka ha wee nwee ike ịgba ume n'iwu Onyenwe anyị.
Mgbe usoro ahụ gbasara, ụmụ Izrel wetara ọtụtụ mkpụrụ mbụ na ọka na mmanya vaịn na mmanụ na mmanya vaịn nsọpụrụ na ihe ubi niile, na otu ụzọ n'ụzọ iri nke ihe niile wetara ha na ụba. Ụmụ Izrel na nke Juda, ndị bi n'obodo Juda, wetakwara otu ụzọ n'ụzọ iri nke ehi na atụrụ na otu ụzọ n'ụzọ iri dị nsọ nke edoro nsọ nye Jehova Chineke anyị. Ha wee tinye ya n'ọtụtụ ikpo. N'ọnwa nke iri na atọ, ha malitere ịtọ ntọala nke ikpo ahụ ma mechaa ha n'ọnwa nke asaa. Mgbe Hezekaya na ndị isi bịara hụ ọbọ ndị ahụ, ha wee gọzie Jehova na ndị ya. Hezekaya jụrụ ndị nchụaja na ndị Livayị ajụjụ gbasara ikpo ndị ahụ. Azaria onyeisi ndị nchụaja nke ụlọ Zadọk zara ya sị, kemgbe ndị mmadụ malitere iweta ụlọ Jehova n'ógbè ahụ, anyị eriela ihe ma rie afọ. E nwekwara ọtụtụ ihe Jehova gọziri ihe fọdụrụ ya. Maka ndị Jehova, ọtụtụ ihe anọgidewokwa. Hezekaya nyere iwu ka edozie ụlọ n'ụlọ Jehova. Ha wee kwadebe ya. Ha bukwara n'ebe ahụ n'ikwesị ntụkwasị obi. O bukwara ụzọ nye mkpụrụ osisi, otu ụzọ n'ụzọ iri na ihe edoro nsọ. N'ime ha bụ Konanaya onye Livayị, onye isi, na Shimei nwanne ya nwoke, onye nke abụọ, Liel, Azaria, Nahat, Asahel, Lirimot, Lozabad, Eliel, Ishmakaya, Mahat na Benaya bụ ndị isi nke Konanaya na Shimei nwanne ya nwoke. Site n'iwu eze Hezekaya na Azaria, onyeisi ụlọ Chineke, Korel nwa Imna, Lewita onye nche ọnụ ụzọ ámá nke ụlọ nsọ ahụ n'ebe ọwụwa anyanwụ, nọ n'ezi ihe ndị e nyere Chineke n'afọ ofufo, iji kesaa onyinye Jehova na ihe nsọ edoro nsọ. Eden, Miniamin, Lishua, Shemaya, Amaria na Shekanaya nọ n'akụkụ ya n'obodo ndị nchụaja iji kesaa n'eziokwu nye ụmụnne ha. Mgbe ndị ukwu ma ndị nta, oke ha kwa ụbọchị, ya na ọgbọ ha nke ụmụ nwoke site n'afọ 3 ruo n'elu, na ndị niile na-abata n'ụlọ Jehova maka ọrụ ha, dịka otu ha si dị, ma ọgbọ nke ndị nchụaja dịka ụlọ nna ha si dị, na ndị Livayị site n'afọ 20 na karịa, dịka otu ha si dị, ma ọgbọ nke ụmụ ha nwoke niile, na nke ndị nwunye ha, na nke ụmụ ha nwoke na nke ụmụ ha nwanyị n'ime nzukọ ahụ dum, n'ihi na site n'ikwesị ntụkwasị obi ha, ha bụ ndị na-ekere òkè n'ihe nsọ. Ma nye ụmụ Erọn ndị nchụaja, ndị nọ n'ọhịa na n'obodo ọbụla, ndị ikom ahọpụtara aha ha, nye ụmụ nwoke niile nke ndị nchụaja na ọgbọ niile nke ndị Livayị oke. Hezekaya mere otu a n'afọ niile. O wee mee omume dị mma, n'ezi omume na n'eziokwu n'ihu Jehova Chineke ya, n'ọrụ niile ọ malitere maka ozi ụlọ Chineke, ma n'iwu ma n'usoro, iji hụ Chineke ya. O ji obi ya niile mee ya ma nwee ihe ịga nke ọma. Ihe mere nke abụọ, isi nke 32. Mgbe e kwuchara ihe ndị a n'ụzọ kwesịrị ntụkwasị obi, Sennacherib eze Asiria bịara na Juda, gbaa obodo ndị siri ike gburugburu, ma chee echiche imeri ha n'onwe ya. Mgbe Hezekaya nụrụ na Sennacherib abịala na ebumnuche ya bụ ịlụso Jerusalem ọgụ, o kwekọrịtara na ndị isi ya ka ha gbochie mmiri si n'isi iyi ndị dị n'ezi obodo ahụ pụta. Ha wee nyere ya aka. Mgbe ahụ, ọtụtụ n'ime ndị mmadụ zukọtara ọnụ wee kwụsị isi iyi na iyi niile na-esofe n'etiti obodo ahụ, na-asị, gịnị mere ndị eze Asiria ga-eji bịa chọta ọtụtụ mmiri? Mgbe ahụ, o ji obi ike wuo mgbidi niile gbawara agbawa, wuo ụlọ elu na mgbidi ọzọ n'ezi, wughachi Milo na obodo Devid, wee wuo ọtụtụ akụ na ụta.
o wee kpọta ndị isi agha n'etiti ndị mmadụ, kpọkọta ha nso ya ruo n'oke ala ọnụ ụzọ ámá obodo ahụ, wee gwa ha okwu n'olu dị jụụ sị, “Ọ bụghị otu ahụ ka unu ga-esi gaa ebe ọzọ. Dị ike ma nwee obi ike. Unu atụla egwu ma ọ bụ tụọ egwu eze Asiria na igwe mmadụ niile so ya, n'ihi na e nwere ndị nọ ebe ahụ. Ndị ọzọ so ya na Onyenwe anyị Chineke anyị inyere ya aka n'ịlụ agha.” Mgbe ahụ ndị mmadụ bụ ya bụ ngwa agha anụ ahụ, mana okwu Hezekaya eze Juda kwadoro ya. Mgbe nke a gasịrị, Senherib Jerusalem, mgbe ọ nọ na-emegide Lakish na ọchịchị ya niile ya na ya, eze Asiria zigara ndị ohu ya na Hezekaya eze Juda na ndị Juda niile nọ na Jeru ya. Otu a ka Senherib Bebrib eze Asiria kwuru. Otu a ka Senel siri tụkwasị obi ịnọgide na “Gịnị ka unu na-eme n'oge nnọchibido ahụ? Hezekaya ọ dịghị akpali unu igbu onwe unu site n'agụụ na akpịrị ịkpọ nkụ? Ka anyị kwuo, Onyenwe anyị Chineke anyị ga-anapụta unu n'obi ike n'aka eze Asiria. Hezekaya n'onwe ya napụrụ unu ebe ofufe unu na ebe ịchụ aja unu.” Hezekaya o nyere iwu ka Juda? O kwughịkwa okwu ka o kwuo sị, “Unu ga-efe ofufe n'ihu otu ebe nchụaja ma suo ihe nsure ọkụ n'elu ya? Unu amaghị ihe mụ na nna m mere ndị mba ọzọ niile, chi nke mba ndị dị iche iche nke mba ndị ọzọ ha nwere ike ịla m n'iyi n'aka m, napụtara ala ha niile nke mba ndị ahụ ndị nna m ochie bibiri, nwere ike ịnapụta ndị ya n'aka m, na Chineke unu nwere ike ịnapụta ha. Ya mere onye n'ime unu ka Hezekaya ghara iduhie unu n'ụzọ dị otu a. Unu alaghachikwala azụ n'ebe ọ nọ, n'ihi na ọ dịghị chi nke ọbụla n'ime chi nke ọbụla, mba ma ọ bụ alaeze enweghị ike ịnapụta ndị ya n'aka m na n'aka nna nna m ha. Lee ka chi unu ga-esi napụta unu n'aka m.” Ndị ohu ya kwukwara okwu megide Onyenwe anyị Chineke ma megide ohu ya bụ Hezekaya. O dekwara akwụkwọ ozi na-ekwujọ Jehova Chineke Izrel ma na-ekwu okwu megide ya na-asị, “Dịka chi mba dị iche iche nke mba ndị ọzọ enweghị ike ịnapụta ndị ha n'aka m, otu ahụ ka Chineke nke Hezekaya agaghị anapụta ndị ya n'aka m.” Ha wee tie mkpu n'okwu ndị jụụ megide ndị bi na Jerusalem, bụ ndị nọ n'elu mgbidi, ịtụ ha ụjọ ma tụọ ha ụjọ. Ha wee were obodo ahụ. Ha wee kwuo okwu megide Chineke nke Jerusalem dịka megide chi nke ndị dị n'ụwa, ya bụ ọrụ aka mmadụ. Ma eze Hezekaya na Azaya onye amụma nwa Emọz kpere ekpere megide nke a wee tikuo Jehova. Jehova wee ziga mmụọ ozi nke bibiri ndị isi agha nke eze Asiria, ndị dike niile, ndị isi niile. O wee laghachi n'ala ya n'ihere. Mgbe ọ banyere n'ụlọ chi ya, ndị si n'afọ ya pụta gburu ya n'ebe ahụ na mma agha. Jehova wee zọpụta Hezekaya na ndị bi na Jerusalem n'aka Senherib eze nke Asiria, n'aka ndị ọzọ niile, ma debe ha n'akụkụ niile. Ọtụtụ mmadụ nwetara onyinye nye Jehova na onyinye nye Hezekaya eze Juda na Jerusalem, nke mere na site n'ebe ahụ ka e bulie ya elu n'ihu mba niile. N'oge ahụ Hezekaya dara ọrịa ruo ọnwụ. O wee kpee ekpere nye Jehova, onye gwara ya okwu ma nye ya ihe ịrịba ama. Ma Hezekaya enyeghị ụgwọ ọrụ dịka ụgwọ ọrụ e nyere ya si dị, n'ihi na obi ya dị elu, iwe wee bịakwasị ya na Juda na Jerusalem. Ma Hezekaya wedara onwe ya n'ala mgbe obi dị ya elu, ya na ndị bi na Jerusalem. Iwe Jehova abịaghịkwa ha n'oge Hezekaya. Hezekaya nwekwara ọtụtụ akụnụba na nsọpụrụ. O wee weta akụ silk na ọlaedo na nkume dị oke ọnụ ahịa na ihe na-esi isi ụtọ na ọta na ihe niile dị mma, n'ụlọ nkwakọba ihe maka ọka, mmanya vaịnị na mmanụ, na ụlọ anụ ụlọ maka anụmanụ niile, na ubi maka ụlọ anụ ụlọ. O wee wuo obodo maka onwe ya, nweekwa atụrụ na ehi.
na ọtụtụ ihe omume. Hezekaya bụkwa ebe Chineke nyere ya ọtụtụ ihe. O mechiri isi iyi mmiri si n'obodo David nke si na Gihon n'ọdịda anyanwụ, ma o dugara ha ozugbo n'ala n'ihi ndị ozi nke ndị si Babel, bụ ndị zigara ya ka ọ jụọ ya ajụjụ banyere ihe ebube ndị e mere n'ala ahụ. Chineke hapụrụ ya ka ọ jụọ ya ajụjụ ma mara ihe niile dị n'obi ya banyere ihe ndị ọzọ Hezekaya mere n'ezi omume ya. Lee, edewo ha n'ohu nke Azaya onye amụma, nwa Emọs, n'akwụkwọ ndị eze Juda na Izrel. Hezekaya wee daa n'ụra ya na nna nna ya. Ha wee lie ya n'ili kachasị elu nke ụmụ David. Ndị niile bi na Juda na Jerusalem kwanyere ya ugwu mgbe ọ nwụrụ. Manase nwa ya wee chịa n'ọnọdụ ya. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 33. Manase dị afọ 2 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 50 na Jerusalem. O wee mee ihe dị egwu n'anya Jehova, dịka ihe arụ nke mba ọzọ nke Jehova chụpụrụ n'ihu ụmụ Izrel, n'ihi na ọ laghachiri wee wughachi ebe ndị Hezekaya nna ya kwaturu. O wuru ebe ịchụ àjà maka Beelem, meekwa ihe eji kee ihe, feekwa usuu niile nke eluigwe ofufe, meekwa ka ha dị mma. O wukwara ebe ịchụ àjà n'ụlọ Jehova nke dị na Jerusalem ruo mgbe ebighị ebi. O wuru ụlọ ebe ịchụ àjà maka ndị ọbịa niile bi n'ala ahụ na ogige abụọ nke ụlọ Jehova. O mere ka ụmụ ya ndị ikom gabiga n'ọkụ na ndagwurugwu Ben Himon. O tinyere onwe ya n'ọrụ ịgba afa na ịgba afa. O mesoro ndị nwere mmụọ na ndị na-eme anwụsị. O mere ihe ọjọọ dị ukwuu n'anya Jehova iji kpasuo ya iwe. O tinyekwara ihe oyiyi apịrị apị nke o mere n'ụlọ Chineke, ebe Chineke gwara David na nwa ya nwoke sị, n'ụlọ a na Jerusalem nke m họrọ n'ihu ebo niile nke Izrel, m ga-etinye aha m ruo mgbe ebighị ebi. Agaghịkwa m ewepụ ụmụ Izrel ọzọ n'ala ahụ m nyere nna nna unu, ka ha wee lezie anya ma mee ihe niile m nyere ha n'iwu, dịka ụkpụrụ na iwu site n'aka Mosis. Manase mere ka ndị Juda na ndị bi na Jerusalem mehie ma mee ihe ọjọọ karịa ndị mba ọzọ, bụ ndị Jehova bibiri n'ihu ụmụ Izrel. Jehova gwara Manase na ndị ya okwu, ma ha egeghị ntị. Ya mere, Jehova mere ka ndị isi agha nke eze Asiria bịakwasị ha. Ha wee hụ Manase, tụọ ya n'agbọ, kpọga ya na Babilọn. Mgbe ọ nọ n'oke nsogbu, o kpere ekpere nye Jehova bụ Chineke ya, wee wedaa onwe ya n'ala nke ukwuu n'ihu Chineke nke ya nna nna. O wee kpere ya ekpere, wee kpọkọta ya Chineke. Chineke wee kpere ya ekpere, laghachi Jerusalem na alaeze ya. Manase ghọtara na alaeze Jehova mgbe ahụ alaeze ahụ bụ Chineke. Mgbe nke a gasịrị, o wuru mgbidi n'ezi obodo David n'ọdịda anyanwụ Gihon na ndagwurugwu ahụ. Ọ nọ n'ọnụ ọnụ ụzọ ámá azụ, gbaa Ofel gburugburu, wulitekwa ya nke ukwuu, tinyekwa ndị isi agha n'obodo ukwu niile siri ike nke Juda. O wee si n'ụlọ Jehova pụọ, chi na ihe oyiyi ndị ọzọ, na ebe ịchụ àjà niile o wuru n'ugwu nke ụlọ Jehova na Jerusalem, chụpụkwa ha n'ebe ahụ. Obodo o dozikwara ebe ịchụ àjà nke Jehova, wee chụọ àjà udo na àjà ekele n'elu ya, wee nye Juda iwu ka o jee ozi nye Jehova bụ Chineke Izrel. Ndị mmadụ ka na-achụ àjà n'ebe ịchụ àjà, ma ọ bụghị nye Jehova bụ Chineke ha. Ihe ndị ọzọ Manase mere, ekpere ya nye Chineke, ya na okwu ndị ọhụ ụzọ gwara ya n'aha Jehova bụ Chineke Izrel. Lee, ha bụ akwụkwọ nke ebe ndị e dere n'ime ha n'akwụkwọ ndị eze Izrel. Ekpere ya na ụzọ Chineke si kpee ya ekpere, mmehie ya niile na mmejọ ya, ebe o wuru ebe ofufe ma tinye ọgba na ihe oyiyi tupu emee ya ihere. Lee, e dere ha n'akwụkwọ ndị ọhụ ụzọ. Manase wee dinaa n'ụra ya na ndị nna nna ya, wee lie ya n'ụlọ ya. Emọn nwa ya wee chịa n'ọnọdụ ya. Amọn dị afọ 22 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 2 na Jerusalem.
mgbe o mere ihe ọjọọ n'anya Jehova dịka Manas nna ya, n'ihi na Amọn chụrụ ihe oyiyi niile Manas nna ya mere àjà ma fee ha ofufe. O wedaghị onwe ya n'ala n'ihu Jehova dịka Manas nna ya si weda onwe ya n'ala, mana Amọn mere ihe ọjọọ karịa. Ndị ohu ya gbara izu megide ya wee gbuo ya n'ime ụlọ ya. Ma ndị ala ahụ gburu ndị niile gbara izu megide eze Amọn. Ndị ala ahụ wee mee Josaya nwa ya n'ụlọ ya. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 34. Mgbe ọ malitere ịchị, Josaya dị afọ 8 ma chịa na Jerusalem ruo afọ 30. O mere omume ọma n'anya Jehova, jee ije n'ụzọ David nna ya. Ọ kpọghịkwa isi ala n'aka nri maọbụ n'aka ekpa. N'afọ nke 8 nke ọchịchị ya, mgbe ọ ka bụ nwata, ọ malitere iso Chineke nke David nna nna ya. Na n'afọ nke 12 ọ malitere ịsacha Juda na Jerusalem site n'ebe nsọ, site n'ọgba, site n'ihe oyiyi apịrị apị na site n'ihe oyiyi awụrụ awụ. O wee tipịa ebe ịchụ àjà Beelem n'ihu ya ma gbutuo ihe oyiyi ndị dị n'elu ha. O tipịakwara nkume ndị ahụ, ihe oyiyi apịrị apị ewepụtara, ma gwepịa ha ka ha bụrụ ihe eji kpụọ ihe, tụba ha n'elu ya n'ili ndị chụrụ àjà n'ebe ahụ. O wee gbaa ọkpụkpụ ndị nchụàjà ọkụ n'elu ebe ịchụ àjà ha, ma mee ka Juda na Jerusalem dị ọcha. N'obodo Manas na Efraim na Simeon na ruo Naftalin, ha bibiri ha niile, tinyere mpanaka ha. Mgbe o bibisịrị ebe ịchụ àjà na ọgba, tipịa ihe oyiyi ma gwerie ha, ma gbutuo arụsị niile dị n'ala Izrel dum, ọ laghachiri na Jerusalem. Mgbe ahụ, n'afọ nke 8 nke ọchịchị ya, mgbe o mechara ka ala na ụlọ nsọ ahụ dị ọcha, o zigara Shafa nwa Azaliel, onye nche obodo ahụ, na Lota nwa Lohaz, onye na-edekọ ihe, ịrụzi ụlọ Jehova Chineke ya. Mgbe ha bịakwutere Hilkaya onye nchụàjà, ha nyefere ego e wetara n'ụlọ Chineke, nke ndị Livayị bụ ndị na-eche ụlọ ahụ nche chịkọtara n'aka Manas, Ifrem na ndị Izrel niile fọdụrụ, Juda na Benjamin niile na ndị bi na Jerusalem. Ha nyefere ya n'aka ndị ga-arụ ọrụ ahụ na ndị ga-ele ụlọ Jehova anya. Ha wee nye ya ndị ọrụ na-arụ ọrụ n'ụlọ Jehova ka ha rụzie ma gbanwee ụlọ ahụ. Ha wee nye ya ndị ọrụ na ndị na-ewu ụlọ ka ha gwupụta nkume na osisi maka di na nwunye na maka osisi ụlọ ndị eze Juda bibiri. Ndị ikom rụrụ ọrụ ahụ n'ikwesị ntụkwasị obi. N'etiti ha bụ Lahat na Obedaya, ndị Livayị, ndị si na ụmụ Merari, Zekaraya na Meshulam, ndị si n'ụmụ Kohat, ndị bụ ndị na-ahụ maka ihe ọwụwụ ahụ. Na n'etiti Livayị, ndị niile maara otu esi eji ngwa egwu, ndị na-ebu ibu, ha bụ ndị ọrụ na ndị na-akwalite ndị ọrụ niile n'ọrụ niile. N'etiti ndị Livayị bụ ndị ode akwụkwọ, ndị isi na ndị nche ọnụ ụzọ ámá. Ha wepụtara ego ahụ. Mgbe ha kpọbatara n'ụlọ Jehova, Hilkaya onye nchụàjà chọtara akwụkwọ iwu Jehova nke edere site n'aka Mozis. Ya mere, Hilkaya zara sị Shefan onye na-ede akwụkwọ, achọtara m akwụkwọ iwu ahụ n'ụlọ Jehova. Hilkaya wee nye Shefan akwụkwọ ahụ. Shefan wee weta akwụkwọ ahụ nye eze, kọọrọ ya okwu eze, sị, ihe niile e nyere n'aka ndị ohu gị, ha na-eme ya, n'ihi na ha chịkọtara ego dị n'ụlọ Jehova wee nye ya n'aka ndị ọrụ na ndị ọrụ. Shefan onyeisi ndị ọrụ gwakwara eze sị, Hilkaya onye nchụàjà nyere m akwụkwọ. Shefan wee gụọ ya n'ihu eze. Mgbe eze nụrụ okwu a, ọ dọwara uwe ya. Eze wee nye Hilkaya Ahikam nwa Shefan, Abdon nwa Maịka, Shefan onyeisi ndị ọrụ, na Asaya onye na-ejere eze ozi iwu ka ha sị, gaa rịọ Jehova arịrịọ maka m na maka ndị Izrel fọdụrụ na Juda gbasara okwu dị n'akwụkwọ a chọtara, n'ihi na iwe Jehova dị ukwuu nke dakwasịrị anyị, n'ihi na nna anyị ha edebeghị okwu Jehova ime ihe niile e dere n'akwụkwọ a. Hilkaya na ndị eze họpụtara gakwuru Huda onye amụma nwanyị, nwunye Shalom nwa Tokhat,
nwa Hasra, onye na-elekọta uwe onye bi na Jerusalem n'ime ụlọ mkpọrọ, wee gwa ya okwu banyere ya. O wee zaa ha sị, nke a bụ ihe Jehova Chineke Izrel kwuru, gwanụ nwoke ahụ zitere unu ka unu bịakwute m. Otu a ka Jehova bụ Chineke Izrel si kwuo, lee, m ga-eme ka ọbụbụ ọnụ niile edere n'akwụkwọ ahụ ha gụrụ n'ihu eze Juda dakwasị ebe ndị bi n'ime ya, n'ihi na ha ahapụwo m. Ha esorookwa chi ọzọ ihe nsure ọkụ, iji mee ka m nwee mwute site n'ọrụ aka ha niile. Iwe m ga-abịakwasị ebe a, agaghịkwa m eme ka obi dajụọ m. Ma eze Juda, onye zitere unu ịjụ Jehova ese, unu ga-asị, nke a bụ ihe Jehova Chineke Izrel kwuru, okwu ndị ị nụrụ ga-emezu. Ma n'ihi na obi gị gbawara agbawa, ị wedakwala onwe gị n'ala n'ihu Chineke. Mgbe ị nụrụ okwu ya megide ebe a na ndị bi na ya, ị wedakwara onwe gị n'ala n'ihu m, dọwaa uwe gị, kwaa akwa n'ihu m. Anụwokwa m ka Jehova kwuru, lee, m ga-akpọkọta gị na nna nna gị, a ga-etinye gị n'ili n'udo. Anya gị agaghị ahụkwa nkọcha niile m ga-eme ebe a na ndị bi na ya. Ha wee kọrọ eze ọzọ. Eze wee ziga ndị okenye niile nke Juda na Jerusalem. Eze wee banye n'ụlọ Jehova, ya na ndị Juda niile na ndị bi na Jerusalem, na ndị nchụàjà na ndị Livai, na ndị mmadụ niile, site na ndị kacha ukwu ruo na ndị kacha nta. Ha wee gụọ n'ime ntị ha okwu niile dị n'akwụkwọ okpueze nke dị n'ụlọ Jehova. Eze wee guzoro n'ogidi ya wee ṅụọ iyi n'ihu Jehova ije ije dịka Jehova siri dị, idebe iwu ya na ihe akaebe ya, na iwu ya niile n'obi ya niile, n'imezu okwu nke iyi edere n'akwụkwọ. O wee mee ka ndị niile na Jerusalem na Benjamin gaa ebe ahụ. Ndị bi na Jerusalem mekwara dịka ndụmọdụ Chineke si dị, ya bụ Chineke nke ndị nna nna ha. Josaya wee wepụ ihe arụ niile n'ala niile ndị bịakwutere ụmụ Izrel, ma manye ndị niile nọ na Izrel ka ha fee Jehova Chineke ofufe. Ha wee ghara ịpụ n'ebe Jehova bụ Chineke nke ndị nna nna ha nọ n'ụbọchị ya niile. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 35. Josaya mekwara oriri maka Jehova na Jerusalem. Ha wee gbuo onye ọzụzụ atụrụ ahụ n'ụbọchị nke 4 nke ọnwa mbụ. Ọ họpụtara ndị nchụàjà ma kpalie ha ije ozi n'ụlọ Jehova. O wee gwa ndị Livai, bụ ndị na-akụziri Izrel dum ihe, ndị e doro nsọ n'ihu Jehova, sị, tinyenụ igbe nsọ ahụ n'ụlọ ahụ, dịka Solomọn nwa Devid eze Izrel gwuru. Ọ gaghị abụ ibu arụ n'ịbụ unu ọzọ. Ugbu a jee n'ozi Jehova bụ Chineke unu na ndị ya bụ Izrel. Kwadebekwa n'onwe unu n'ụlọ nna unu ha dịka ụzọ unu si dị, dịka Devid eze Izrel si dee, na dịka Solomọn nwa ya si dee. Unu ga-anọkwa n'ebe nsọ ahụ dịka nkewa nke ezinụlọ ụmụnne unu, ụmụ ndị mmadụ, na dịka nkewa nke ezinụlọ ndị Livai si dị. Unu ga-egbunu Pesera, doo onwe unu nsọ, kwadebekwanụ ụmụnne unu ka ha mee dịka okwu Jehova si dị site n'aka Mosis. Josaya nyekwara ndị mmadụ atụrụ, ụmụ atụrụ na ụmụ ewu, ihe niile maka ngabiga ahụ. Ya bụ, nye ndị niile nọ ebe ahụ 30,000 na 3,000 ndị a sitere n'ezinụlọ eze. Ndị isi ya ji obi ụtọ chụọrọ ndị mmadụ àjà. Ndị nchụàjà ndị Livai, Hilkaya, Zekaraya na Jehiel, ndị isi ụlọ Chineke, nyere ndị nchụàjà maka ememme ngabiga atụrụ 2,600 na narị ehi 4. Konanaya, Simei, Netanel, ụmụnne ya, Hashabaya, Jeiel na Lozabad, ndị isi nke ndị Livai, nyekwara ndị Livai àjà maka ememme ngabiga atụrụ 5,000 na narị ehi 5. E wee kwadebe ozi ahụ. Ndị nchụàjà wee nọrọ n'ọnọdụ ha, ndị Livai na-esokwa ha dịka iwu eze si dị. Ha wee gbuo onye na-agafe agafe. Ndị nchụàjà wee fesa ọbara ya n'aka ha. Ndị Livai wee kpụọ akpụkpọ ahụ ha. Ha wepụrụ ihe eji ere ọkụ iji nye ya dịka nkewa nke ezinụlọ ụmụ mmadụ si dị, iji chụọrọ Jehova àjà.
dịka e dere ya n'akwụkwọ Mosis. Otu ahụ ka esi nye ehi ndị ahụ. Ha jiri ọkụ sie ebe ịta nri ahụ dịka iwu si dị, ma ha tinyere ihe ndị e doro nsọ n'ime ite, kesaa ha ngwa ngwa nye ndị mmadụ niile. Ha wee kwadebekwara onwe ha na maka ndị nchụaja, n'ihi na ụmụ Erọn bụ ndị nchụaja nọ na-achụ achịcha na abụba ruo abalị. N'ihi ya, ndị Livayị kwadebara maka onwe ha na maka ndị nchụaja ụmụ Erọn. Ndị na-abụ abụ bụ ụmụ Esaf, guzo dịka iwu Devid si dị. Esaf, Hemam na Ledutun onye ohu eze, na ndị nche ọnụ ụzọ ámá n'ọnụ ụzọ niile, bụ ndị na-enweghị ike ịpụ n'ọrụ ha. Ya mere, a kwadebere ọrụ Jehova dum n'otu ụbọchị ahụ, iji mee ememme ngabiga na ịchụ àjà nsure ọkụ n'elu ebe ịchụ àjà nke Jehova, dịka iwu eze Josaya si dị. Ụmụ Izrel bụ ndị nọ ebe ahụ mere ememme ngabiga n'otu oge ahụ na ememme ekoghị eko achịcha ruo ụbọchị 10. Emebeghị ememme ngabiga dị otu a na Izrel kemgbe e mere ememme ngabiga nke Samuel onye amụma. Ndị eze Izrel niile emeghịkwa ihe ọbụla gbasara Jehosaya, ndị nchụaja, Juda niile, Izrel na ndị isi dịka ndị Livayị, ndị niile bi na Jerusalem. Ememme ngabiga bụ nke a bụ afọ 20 na-akwadebe afọ 18 nke ọchịchị Lozaya. Mgbe ihe a niile gasịrị, mgbe Lozaya bụ ụlọ nsọ, Neko eze Ijipt bịara ibuso Kamish agha site na Perat. Lozaya wee buso ya agha, ma o zigara ya ndị ozi na-asị, "Gịnị ka m ga-eme gị, eze Juda, onye iro? Ọ bụghịkwa taa ka m ga-abịa megide gị, kama ọ bụ megide ụlọ onye iro m. Chineke enyewe m iwu ka m mee ngwa ngwa, ka m ga-abịa megide Jehova, ma m ga-abịa megide Chineke onye nọnyere m. Ọ bụghị na ọ gaghị ebibi gị." Josaya ekweghị ịpụ n'ebe ọ nọ, kama ọ gbanwere uwe ya ka ọ lụso ya ọgụ. Ọ gaghịkwa ntị n'okwu Neko nke si n'ọnụ Chineke pụta, kama ọ bịara ịlụ ọgụ na ndagwurugwu megide ndị ohi ahụ gbara eze Josaya egbe. Eze Josaya egbe. Eze wee sị ndị ohu ya, "Kpọpụ m, n'ihi na ahụ m adịghị m mma." Ndị ohu ya wee kpọpụta ya n'uwe ahụ, tinye ya n'uwe nke abụọ o ji. Mgbe ha kpọbatara ya na Jerusalem, ọ nwụrụ, e wee lie ya n'ili nna ya ha. Ndị Juda na Jerusalem niile rukwara uju maka Josaya. Jeremaya wee ruo uju maka Josaya. Ndị ikom na ndị inyom niile na-abụ abụ ruru uju maka Josaya n'uju ha ruo taa, meekwa ka ọ bụrụ iwu nye Izrel. Lee, e dere ha n'uju. Ma ihe ndị ọzọ fọdụrụ n'ihe ndị Josaya mere n'omume ọma ya, nke o mere dịka e dere ya n'iwu Jehova, ihe ndị o mere nke mbụ na nke ikpeazụ, lee, e dere ya n'akwụkwọ ndị eze Izrel na Juda. Akwụkwọ ihe mere nke abụọ, isi nke 36. Ndị ala ahụ wee họrọ Loahaz nwa Joash wee mee ya eze n'ụlọ nna nna ya na Jerusalem. Loahaz dị afọ 320 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị ọnwa 3 na Jerusalem. Eze Ijipt wee kpọga ya na Jerusalem ma nye ya 100 talent maka ala ahụ, na 1 ọlaọcha na 1 talent ọlaedo. Eze Ijipt wee họpụta Eliakim nwanne ya nwoke, eze Juda na Jerusalem, ma tinye aha Loakim n'isi ya. Neko wee kpọrọ Loahaz nwanne ya nwoke kpọta ya na Ijipt. Loakim dị afọ 52 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 11 na Jerusalem ma mee ihe dị mma n'anya Jehova bụ Chineke ya. Nebukadneza eze Babilọn bịara imegide ya, wee kee ya agbụ iji buru ya gaa Babilọn. Nebukadneza kpọtakwara arịa ụlọ Jehova na Babilọn ma tinye ha n'ụlọ nsọ ya na Babilọn. Ma ihe ndị ọzọ mere Joakim, ihe arụ ndị o mere na ihe ndị ahụrụ gbasara ya, lee, edere ha n'akwụkwọ ndị eze Izrel na Juda. Joakim nwa ya wee chịa n'ọnọdụ ya. Mgbe ọ malitere ịchị, Joakim dị afọ 8. Ọ chịrị ọnwa 3 na ụbọchị 10 na Jerusalem.
o wee mee nke ọma n'anya Jehova. Mgbe afọ ahụ gwụchara, eze Nebukadneza zigara ndị mmadụ ka ha bịa Babilọn ya na arịa dị oke ọnụ ahịa nke ụlọ Jehova, wee mee Zedekaya nwanne ya nwoke eze Juda na Jerusalem. Zedekaya dị 1 afọ na 20 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 11 na Jerusalem. O mere omume dị mma n'ihu Jehova bụ Chineke ya. O wedaghịkwa uwe ya n'ala n'ihu Jeremaya onye amụma n'oge ahụ, iwu nke Jehova, mana o meghachiri ka ọ ṅụọ iyi megide Chineke. O mere ka olu ya sie ike. Ihe dị n'ihu Jehova. Onye ozi Chineke mere ka obi ya sie ike ịghara ịlaghachikwuru ndị isi nchụàjà na ndị mmadụ karịa Jehova, Chineke Izrel. Ha niile wee na-aga n'ihu n'ụzọ dị egwu, dịka ihe arụ niile nke ndị mba ọzọ si dị, n'ụlọ Jehova nke o merụrụ ahụ, nke Jehova doro nsọ na Jerusalem. N'ebe ahụ, Chineke nke ndị nna ha n'oge na-ezipụ ozi, n'ihi na o zigara ndị ozi ya n'ebe ha nọ, na-eme ka ndị ya na ndị ya nwee ọmịiko. Ma ha kpọrọ okwu ya emo. Ha mekwara ndị amụma ya ihere ruo mgbe iwe nke Jehova bịara n'ahụ ndị ya, wee weta eze nke Chineke n'elu ha. Ọ dịghị ọgwụgwọ ọbụla, n'ihi na ndị Kaldia bụ ndị gburu ụmụ okorobịa ha n'ụlọ nsọ ha, ma ghara ịgbaghara nwa okorobịa ma ọ bụ nwa agbọghọbịa ma ọ bụ agadi nwoke ma ọ bụ nwa nwoke Chineke nyere ihe niile n'aka nwoke ọjọọ ya. Ihe niile dị n'ụlọ Chineke, ma nke ukwu ma nke nta, akụ dị n'ụlọ Jehova, akụ nke eze na nke ndị isi ya, ihe ndị a niile ka o buru gaa Babilọn. Ha wee gbaa ụlọ Chineke ọkụ, kwatuo mgbidi Jerusalem, gbaa ụlọ elu ya niile na ihe niile dị oke ọnụ ahịa ya ọkụ, iji bibie ihe niile. Ndị fọdụrụ site na mma agha dọọrọ ha gaa Babilọn. Ha wee bụrụ ndị ohu ya na ụmụ ya ruo mgbe alaeze Peshia chịrị, iji mezuo okwu Jehova nke e kwuru site n'ọnụ Jeremaya, ruo mgbe ala ahụ jupụtara n'ụbọchị izu ike ya, ruo mgbe ọ tọgbọrọ n'efu. O debere ụbọchị izu ike ahụ ruo mgbe ọ dị afọ 70. Ma n'afọ mbụ nke Sairọs eze Peshia, mgbe okwu Jehova nke sitere n'ọnụ Jeremaya gwụchara, Onyenwe anyị kpaliri mmụọ Sairọs eze Peshia, o wee mee ka a mara ọkwa n'ala eze ya dum nakwa n'akwụkwọ sị, otu a ka Sairọs eze Peshia sị, Onyenwe anyị Chineke nke Chineke enyewo m alaeze niile nke ụwa, nyekwa m iwu ka m wuo ụlọ ya na Jerusalem nke dị na Juda, onye nọ n'etiti unu, n'etiti ndị ya niile, onye Onyenwe anyị Chineke ya na-akpakọrịta.